Punisi. I'm Zebu n'afọ. Agwala gị. Kedu echi nze bụ n'afọ? Ze nwa na m abụghị m nze n'obodo a. Ị bụrụ nze ndị nze ya adaghị ọkụ. Na abụla. Ịmụkwa ife ikpu. Chineke. Ekwa nwoke. Hey! Hey! Nze bụ n'afọ ka ị gara ọkpọ. Kwa ebe a ị bụrụ nze. Ka echi. Gị wara ka ike ọkpọ. Hey! Okay. Joseph! Onye tinyere ọkụ n'ụlọ. Nwe lọkwa nlọ nyafụ. Ebe ụka ndụ na nwunye gị na-egoli na be gị. Nwe na-ajụzikwa o. Chekwala. Ị na-akọwa na ụka ndụ ahapụgo ụka ndụ ka bazia nke ọnwụ. Ifugokwa ya. Nsị na ụka ndụ ọ na-agaba agba maka ụta. Ọ na-agaba agba awụlo. Why? Inugo. Debe me fama. Masị. Gịnị bụ ụka ndụ bịabasị na be gị ime? Apịtị. Nyere m ego m. Apịtị. Nsogbu adọ n'ego m ga-apụta kịta. Apụtara nye. Apịtị na-aga. Dịka apịtị ihe akwa ego m bitere bite wee na-azụ ahịa. Ego ga-amụ mfu. Ka ntinye ụlọ ọkụ na-agba n'ụlọ m. Na-agị agabagodu. Maazị Apịtị. Bịa onye akwa. Ịmụ na bread na mmanya na nwoke akwụbeghị m ụgwọ ya. Nwa nkọọla eme ego n'ọgwụ. Ime ọgwụ n'ọbụ ya sị m. Ya nwa ya. Nye m bread na nwata. Chelo. Ọgịbụ. Bread aja ọ da pim. Nye m ego ya. Bịa ma jụgo ebe oyiri Ijipt ebe a na-akọ ọrụ na arụgbu gị na nrụ. Bread gị. Ka m gwa gị ma ọ wụrụ na nwoke akwụghị m ụgwọ bread na mmanya ị ga-akwụ m ụgwọ kwe na anị a. Ịlụkwa ya kwu. Ị na anị a. Nwa kwụọ mechaa n'ọsọ. Ime nwoke a. Apịtị kpọkpọ ọsọ n'ụlọ gị na-agba ọkụ. Ibe na-achịkwa m. Ego m tata ya m ga-egbu yuga ya tata ịhụ na ya susu batakwa n'ime na ebe ọ bụ na egwu adatọ ego na ke nwe nwere ihe ọba na-ewe ewe ejimeko ngwa sacha m sachikere m sacha ebe ihe ibiri m aka dị mma negoro ebe ị na-ebi aka oyi iberibe dị ka ga-adịghị n'ụwa ifele megbuo gị nwa ka ị mara aka ntị wele ego m ya mo ego na gị nwedoro fọ ebe ahụ anyị ga-eme ihe ụta ebe anụ a isi gịnị ya anyị ga-eme ihe ụta ebe akịta
ọkwa nkịtị ka nna agbago ọ bụkwa otu ihe ka ike gara ụmụnna akwụ nna si ya eme m gịrị ya ihe egbu m ihe yiri m akwa ụjọ eburu m ụzọ yiri gị akwa kama akpọ ndị klọb ọkwa nkịtị ka nna agbago ọ bụkwara m anwa ihe ya emego ịchọ ka anyị mee ya n'aka esi mgbo ikwetego na njegbu m gị na balansịrị aka otu azị ọ bụghị ihe anyị kwuru anọkọta dị anụwa ọgụ ọ bụghị ihe anyị kwuru igbugbu m okpu ndị kristian mmadụ abịara gị okwu ha abịakwa gị okwu ihe ha ekirite m kedụ ebe anụ ọhịa nwaanyị ahụ nọ ịtụnyere nna m si n'otu ọra ukwu ọjị adị mma polisi adị mma kọtụma imechi ego ihe niile ị ga-eme na ndụ a echekwa na m ga-anụ echekwa na mụ na gị ga-anụkwa dịka di na nwunye adị mma ọsọ adị mma ije otu a ka ịra mgbe m nụrụ gị kwe dịka atịnga ma pọmpụwagụ ịgba tum balansị jie chere m aka mgba onye iberibe mee ka ọra onyere nne enye nna ya eji m were 200 na ezi ebe m debere ego ezutekwara m ego onye ọzọ ezugara ị na-esi nwunye m mụnwa gị nwa na-esi gịnị nwunye m ọ gara na-apụ n'ebia ya eziokwu na gịnị mere Joseph bịa gwa m na gị nwa bụ ụka ndụ nọ n'elu nwunye m were agba maka ụsa hell ewu ata amigonusi mụ nwa at this age na-agba bakịrị mata m so ha na ka na-agba adịmakpa maka ụsa o nwere nke ịgba achacha n'elu nwunye m mbanụ ife na-ekwu bụ na agba m maka ụsa agba m high life n'ilo apịtị ya nwụ na Joseph rọrọ gị nrọ ka iji wee pụta fụ ichie ụka ndụ kwụsị ya n'ụzọ na-akpali ya ọ bịa gwa m ya ebe m na-ata bred na mineral Joseph ọkwa Joseph nke bere mkpụmkpụ Joseph nke dị mkpụmkpụ adịghị bụ n'obodo o gosiri m na ị nọrọ n'obodo a ya na-anụrụ ihe na-eme n'obodo a na otu ahụ ọra ka ekwesịrị n'ime ya dị otu a ka ọ na-arụ nrọ wee rụsa ebe niile esi na ya nwara ọrọ gị nrọ wee bute nwude ụka ndụ from today ifra m n'ụzọ kwụsị m n'ụzọ mego ọnụ ga kọrọ ma jambele mbepụghị isi onye dị ka ị bụ ọ bụ ndị na-asụ bekee asị who are you which are you when are you and what are you mụ nwa ka ezi ife ijizi esi nwunye m ọnya gbagharị get out onye na-esi nwunye bịa mmanwa na-ịda maka onye mbụ ọkọchị egbu okwe na bịa ka na amara m na ị nọrọ n'obodo a na ịlazi ya na nke nwata ka njikọdo biko kedu onye bụ nna Joseph a Peter ma Paul check your Bible again Genesis 1 that's chapter 1 verses 18 to 1 now cuz I go nowadays we like egbe ihe a ka m ji hapụ mineral na bread na-ata wee bịa ịkụ asịrị abaazụ ụlọ na ọchọba mbọsị m ga-ejide Joseph njide eme m ya ọ dịkwuo mkpụmkpụ ọ dị ka ọ na-agbakọ ya Concord ebe ọbụla ị na-eje so ga-eje Concord na-enye ọ na-abụ mfụgụ mgbe ọbụla enwe m light nya mmanya na-egbu ịmakwa na o jezuore m ahụ ka onye akpị gbara Concord
nya mmiri mmadụ ka ga-adịrọ ọ na-adị m ka ọ ga-ekacha ụmụ nwaanyị niile mma ọ dị onye na m eche na mbọsị ụka ka Chineke kpọrọ ọkara ka m gwazie anyị ọwa aka ụlọchukwu ọmụnwa mụrụ ogiri mmanụ mba Aunty Concord ọ na-abụ nnezie gị anya n'azụ ọ dị ka azụ gị ụka mma nnezie gị anya n'iru nsie ka azụ ụka dị otu a ka ezi ka nke iru ya dị Aunty Concord jere ka mmeri aka na nwayọ nọ ọ na-adị agapụ ego mana ọkwa anya na-ene na nkịtị Concord ọ bụrụ na nwere ihe ị nwere ike iji m eme na ndụ gị a were mmemme inwe nsogbu ife dị n'ime ya bụ isi ga onwe ife ji ya mee onye ha mụtara ụmụ ego igwe ọ counterfeit ihe abaghị uru iji eme ọsọ ihe iji eji eme o rere gị ofuma abụ iji ya gwọ ọdechi igburu m isi a were m ọdechi onye ọbụla gbara gị egbe egbuo gị mma ọ dị ka ọ nwụtarị awụọ gị asidi ọ bụrụ pịa wọta onwe ihe ọzọ nya onye chee gị n'ụzọ idisi abịa ijewara mkpa gị Aunty Concord ife dị mma lie ego ụmụnna gị maghị ikpe ọ nwekwa ebe m na-eje jikwa mma nwoke ego a na-eri onye ka ịmụ nwa ekwu onye ka iji waya ekwu tawanụ mma nwoke na wepụtara ya a na-ama atụ ụtara ọ dịka ọdịnolu ọ bụ ma ego igwe aka m nwere ego eriri eri amụmụ ekwu okwu ọ na-agba eyipụ akwa enenebe n'anya ọ bụ ma ego aka m nwere nwa nke nwe ndị jipụ ha gbaba ihe mma bụ na one nwere zuru m aka m kpatara ego one mụ na riri ị na-eri m ego ọ dịka ọ na bankị ka m na-etinye dị mọnụ ka jidegodi nke a na-ekwu ekwu a na-eme eme ka jidegodi nke a na-ekwu ekwu a na-eme eme ọkala amụmụ ekwu okwu afụzi na ọdịnamma mụ na-aga ọgbago na mkpali ka efi chetara ife a mụ nwa Concord ka echere ife a wee na-achịnye ka njuzie gị o ruru oke ego nji eme mbọ nenegodi mbọ a nene nke ọkpa nene isi nkwanye ka ife ntinye na ntị nenenu mashin ibukwa ego na ha ada ama ama Maazị Ọkala ihe na-enwe m iwe bụ na ijila ego ọ bụkwa na mma nwoke ka ịma ọ bụkwa na ogologo ka itolu Maazị Ọkala kọnkọ bịa o biko kọnkọ bịa kọnkọ ebitinye m aka n'ahụ ihe nche ịgwa gị hapụ nwoke a anụrụ m nlọ ebe nwoke a bunye gị ọya ka ọya agafọ ọya obiri n'aja ọcha nụnụ na-agwa gị na-agwa anụ nwoke a ifekiri ya na-agawo kọnkọ ezigbo nwaanyị Joseph ọlọ́nrọ ọlọ́nrọ jù wọ́n kan rọ ozugbo ị na-apụkwa nke na-arọ n'ụrọ nke si na rọrọ gị nrọ buru bred na mineral amamihe gịnị akpara amanụ m bred na mineral nke ndebe ka ị rapụrụ ya ka ọ nwụọ ọnwụ mụra gị kpara ụdị nkata nye nwajalụ nke ebe ka nwe ihe akpa gị nwagara efu ya nke nwe ihe mụ na apụtị kedu mgbe ị ga-ama ihe chekwa ka njụọ onye eghe ego na ya ṅụrụ ya ka o mere n'ike na apịtị nyegoro m ego m ama m ihe na-akọ onye nye gị ego ama aghọta m ihe na-akọ nye m ego m biko nya oke nyụọ arụ nkịta eburu isi apịtị nye m ego m ihe ị na-akọwa na-egosi na di gị ji itibọlịbọ wee dekoreti ụlọ ya ọta ka ị ma na nwatakịrị a ihe nwatakịrị a na-eme n'obodo a ụdị ihe nwatakịrị a na-eme ọ na-akọ gịnị ka ọ na-eme ị ga-eji rapụrụ ya mmanya na mineral m mbesị anaba m ego di n'ụlọ ga ewere itibọlịbọ dekoreti ụlọ ya di n'ụlọ ga ewere itibọlịbọ dekoreti ụlọ ya nye gị ego ego nke one olugo na nke otu a ị na-atọ gị m na-atọ gị na ọ bụrụ ya tọgọ ebe nka ntọgọ ebe gị no tọgọ ebe nka ntọgọ ebe gị tọgọ nọmba tọgọ ebe m atọgọ ebe gị mba ebe olugo na nke otu a tọgọ ebe nka ntọgọ ebe gị tọgọ ebe nka ntọgọ ebe gị mmanya ka mmanya na mmanya ebe ka mmanya na mmanya ka mmanya mmanya na mmanya na mmanya mmanya ebe na mmanya ebe mmanya sibi ike na mmanya mmanya ebe na mmanya ebe mmanya ebe ya na mmanya anụ m ebe atọkwanụ m atọ anụ m nwe m na di obi
nka m pụrụ pepe ka ngwazi ya eziokwu ọrụ nọ mmiri ọkụ ka mmadụ dị na mmiri ọkụ eji nwa ya egwu na-epụta ụwa ife oso ịmakwa na nga ka nnukwu nga gị wee tọgbọ ya anụ m onwe m na di mkpali n'obodo anyị a ka m si fee ebe a na-agbagote ụmụ onye kpọm n'ekwentị si mgbagote ife nwa bụ esi ebe o si wee pụta asị na afa ya bụ sị na ọkala ka ọkala akpa ọkala ịmarọ nke a meriri ka ife mere mba m nke a dị nkenke wee nile isi m nwa Concord wee sị na ogene igbo nsogbu ya wee chili ife nwa rụọ ka ego eji atachi ngọm wee sị m nọọ ka m nwa jidogide ife a ka anyị wee mebe pepe mekwa wụrụ oge mmadụ na-atị ime wee fu ude a n'ọzịghị mụsị akpa nwa ude a ogbuo oge mụsị akpa nwa ntọ ụmụnna wee jụọ ga-ebekwa ka nke asị ọ bụgoro ụmụ nwa nọ na di aka ma natara ụdị ego a mana ifuru nke ọkala akpa ka ọ sị na ọkala mfie ya gọchie ị ga-emeri ebere ihe onye ayị ọnụ si enyi ịchaka ọfụnanya ndị biko jide ọfụmanụ nkịta ka ị kwuru okwu nnụnụ pepe kọnkọ emekwara na ebele onye dị ife ama m na onwe nkọrọ ya na-aga tilinu gabana ịgabago anyị kwụ gị n'azụ ị nwere nsogbu nwanne achọ eri ekele ụwa ka na-achọ nwa ị na-achọ ya gịnị ka o mekwara eri ekele ụwa ka na-achọ nwa gị ka o mere gị na-achọkwa ka ihe o mere gị ya ka na-achọkwa jụụ ka ihe o mere o pụtara ebe m na-aracha oroma na ya jikwara ọrụ na m nwụrụ anwụ na-edozie m n'akpati na m nọ na mọchụarị ọ na-alọ ebe ị nwụrụ ọnya kere gị nyanwa dị ka ọnwụ isi ede na-elolu gị ọnwụ iwe sịrị na-achọkwa ya ofu okwara na ya lụrụ nlọ ebe m ji isi eje ije nọkọta lọọlọ si na ezi imi na-agba m nọkọta si na anya m ga-adị ịnọ anya chukwu ka ya m dị bụ ọ ga-adịzi ịnọ adịzi ebe ọ na ntị ka ọ na-azụ isi ka ọ n'imi m ka ọ n'ọnụ imechago m ihe iji eme m apịta atụba ha m anya na ije esibe anụ nọrọ n'ụra nekwana kwụta ka si gbasa aka nye nwa ha otu aka m ha otu a na ihe a ga-eme gịnị ka anyị eme a ga-akpa nkata kedu ụdị nkata ọgwụ mụ na ọ ga-ejikọ aka kpaa nkata hapụ ihe ahụ nkata nke akpara akpa ya akarị ngịga ka ị ya akpabazi oru ịkpabazie ngịga nke a kparịsịrị mmiri nke a ga-akpa ọmanshi mmanụ ọmanshi mmiri ọmanshi nnu ọmanshi ose ọmanshi ọgbọnọ ọmanshi egwusi ị na-agba nna ka m ga-enwe ike ịchụkwa ihe niile a m chụrụ ya n'ọsọ ihe m ga-eji nye ya ike hapụ onwe m ga-akpọta gị na anacha nwee ike ị nwere ike na ga-enwudere nye ebe iji ebe a not ready handed no blue handed ihe ala dada adago hapụ ya ka achọba ala ọzọ iwe wegbuo m Joseph ọlọ́nrọ ọlọ́nrọ jù wọ́n kan rọ ọlọ́nrọ. Good afternoon. Biko, maazị ọgaranya ya? Mbụ di m. Mbụ nọ. Okay. Dịkwa mma. Ọnwụ egbuo ka atụrụ aka. O wegbuo ya. Mba ọbụla ngwa. Onye bụ igbo. Ọ dị m. Akwa ịmara m? Ịmala m ọbụla na ọ dị ka ọmụ a Joseph onye nlọ. Iwu Joseph nke akwụkwọ nsọ mgbe gboo ahụ. Ọgụwa bụ ihe a. Ewu nọ. Nwee dịkwa na nlọ m. Nwee fụkwa di gị. Chineke. Ịma nwaanyị a na-akpọ Chiketa Mafia Concord. Onye ebule ego na-etu Concord ga na-etu ife ọzọ. Ọnwa ya ka na-akpa nke a 200. Ọnwa ya ka na nke a 500. Ọnwa ya ka na nke ilu 1000. Nwa na-eche na ka ebe nwoke a so weta ego niile. Mana ego m bụ ihe ọ na-etu ya.
ego ikwa amakwa m na ego gị n'ọnlọ ka m si ga mbịa ide nlọ na nlọ si ga mbịa mekwu mmalụ daalụ nwa m imelụ nke ọma nwa m gọzie gị gozikwa gị daalụ thank you hey ama ọ nwere ife nwere n'ụlọ ihe gịnị ihe oriri titi nya elibeghị m sisi ihe ebe ebe anyị bịara eri iwe hafụ nlọ ịbịara akọwa bụ iri ihe awụ mọda krismas mba irila ọgwụ na-asa ahụ wee bịa ebe a ka m kpara ihe ye gị na ngwa ka m filo ka bụrụ sọ kata ọsọ inwe egwu biskit jere na mmadụ agba mgbele biskit ọ sị m mewekwu ha ma biskit chingom gwan kama ebe afọ eju ihe mmụọ ihe afọ ụlọ ịbịara akọwa bịa achọ nri ihugbo onye na-azụ ndị ela akọgwana gị nlọ nlọ di gị batazi gwazi ya mana ibe m gịnị ka m mere nwoke o were ihe mmadụ emerie njekwa eshi ndị ma ewere ka m na-ebu shie ya ọ bụ nke ọzọ bụ ihe ọ gachi na m amaghị eye ya ejiche tata nata na ọmụna ya na-abụ m na ya ga-etinye ikwu n'okwu traụza kịta ka n'ụgbọ ọkpa m ya pịta elere m anya n'ụkwụ ụkwụ abụghị ụkwụ ijiri bata kịta o tego ị batara apịta tutu anyị kpụrụ isi ka ị ga-afụ ụkwụ m kọwa ihe na-aya gị apịtị onye jere na akpa ya were ego goro ibe rie ọ bụ oshi ọ bụ oshi aba m na ọna kedu ka nwaanyị si hụ mara akpa bụ nke na akpa bụ nke gị akpa mụ na nwunye m ọ dị iche iche ọ na-akọwa kịta na ọ dị iche na ije na nke ewele ego ọ dị mma eze ikpe nkwụmọtọ ka m chọrọ ikpe nụnụ ị bịara itisabe m mkpembe ikpokoto na-ekpokote isi na na-ekewe gị na nwunye gị aka nwaanyị na-agbatịrị gị isi ya na ọ yiri kedu ezi bụ ịnị mee mgbakọ na ọ bụ na ọ bụghị nwa na-akọwa nlọ bịala ebe a kịta aka m egbuo ya nwa na-ebu ajọ nlọ agarị n'obodo niile ya bịara ebe a nlọ na-emekwa eme ọ dị ụzọ nlọ nọ ebe ọ kọwagolu m ha na-abụ mmegbedoro ekwetaghị m mba nlọ ya bụ ajọ nlọ o onye bịa si ebe a pụọ a ga-ama ihe mere nwa ahụ duru nwunye m anụwa ọ karịrị m ahụ duru nwunye m anụwa ọ gbara nnọọ ya arụ na ọgbago ji aka ụfụ ya wee nụba ọra otu oge nụrụ ya ịma ị na-enye nwaanyị ihe ọ na-ebu n'ibu ama na ihe niile na pọmpụ nwaanyị ahụ emesịa bụrụ m okwu n'ụka mba ịma ahụ ka esi eme nwaanyị egbugbo m onu ọ na-abịa elu atọgbala n'elu ekwere ka basikụl na ikwe ka basikụl kwụgbo onwe ilu n'elu ịtọgbala atọgbala mba ịma ahụ ka esi eme ọ na-anọkwu m n'elu ebe ahụ ju ma ese ọ na-anọ m n'elu ogbugbo m a ga-ama ihe mere onugbu beta ịma nji maka ya chụ ya ihe ihe ije ijekwu ya ọzọ gwa m ka m gwa gị otu ị ga-esi jekwu ya apịtị duruzie ya n'ụwa ka o mee gị ibe ahụ mere mụ na ya anakwa anya ka efu na mụ na ya ana si dije m ụlọ ọgwụ nekwa ebe mụ na ya na-ana apịtị chite ịma na oge ọnwụ eruo ịdịra ya nwunye m enwe ụgbọrọ ịma njụ nwunye gị sikwa na zọọkwa ya azọba mmadụ ama nlere nya aja ahụ kama ya gbuwe m ya bụ ya gbuwe m ngwanụ ka nje kpọọ ya gbuwe m ka m kpọọ dọkịta ya gbuwe m ya gbuwe m ndo mgbe ọ bụla m nwụrụ nwunye m nwụrụ nwunye m nwụrụ
Joseph. Alọ m nlọ ọkwa nlọ. Nlọkwa. Ebe gịnị na-eme? Ọkwa ime oyi nwoke a. Oyi nwoke a na-achụta gị. Onye bụ oyi nwoke? Ị na-agụzikwa mechie ọnụ. Ịmazị oyi nwoke na ahụ. Nke a na-achụta gị ọ bụ na dadị pụọ apụọ. Gịnị mee? Alọ m nlọ ewu nne abụ na egoli na egwu mmiri na. Joseph! Ị na-aga agọ? Mama ịgọkwa na agọ. Joseph ọlọ́nrọ ọlọ́nrọ njọ wọn ka nrọ ọlọ́nrọ ya anyị mụ nrọ si na. Mama ga ego ịkọ. Ọ dị ka mata maka ife ọjọọ n'ụlọ. Hai! Ngwa anyị bụkwa n'ụlọ biko. Ma onye kụziri ihe n'ụwa a mụtara eme ọnụ ya onukwu. Ọ ngwa kụziri m ihe na-eme. Bichigom. Joseph, ị na-akọkwa ihe ị na-akọgheri. O wee baa nna gị ntị. Etigbuo nga n'ụlọ. Igwunye nga anya n'ụlọ Joseph. Ị nweghị ihe nọ na nlọ. Ekwukwana ka ọ baa nna gị ntị. Ị nụrụ ya? Ifuru ndị oji akpa enyi ozu anyị na ha bi na ya ada. Akọgidekwana ihe ị na-akọ. Ime ka ha nwara ihe na-eme. Hai! Ngwakwuru ike jekwara akwụkwọ. Ha adị m eje akwụkwọ. Ụmụazị na-achụzi m n'akwụkwọ. Joseph, ifu nwoke ahụ na-abịa n'ụlọ ịsị ịfụrụ ịrọgburu onwe gị na nlọ ịfụrụ ya ka ọ bịa ime ihe ga na-akpọ ya na-akpọ ya ọnkụ. Ọnkụ? Mama nwoke a na-abịa ebe a ka onye ọ bụ ọ nwanne dadị ka ọ bụ? Mba na ọ bụrụ nwanne dadị gị. Ka onye ọ bụ? Makwa onye ọ bụ? Onye ọ bụ? Nwanne nwoke nwanne nwoke nna m. Nwaanyị ọ bụla nwanne gị nwaanyị nwanne nwaanyị nna gị. Ọzụzụ nwoke. Joseph, na-ekwu imechi ọnụ na-egere egere. Ị na n'ife na-ekwu? Mgbe ọbụla nwoke abịa n'ụlọ iwe mepee ọnụ anyị ji eri ede wee kpọọ m ọmị enye m gị na ndụ ime ihe ga na-akpọ m antị ka ị ga na-akpọ m iwe nwa anwa mepee ọnụ anyị ji eri dị enye ede wee kpọọ m ọmị etigbuo m gị n'aka n'ụlọ. Oge ọ pụzikwa na-apụ nkọ ịkpọ m ọmị ma ọsọkwa gị o ọmị na-epoto ya ihe ahụ na-epoto mọzụ nga na-epoto ihe ada dị ijide aka m adịghịkwa ya ma mụ anyị nyelekwara aka. Inyere m aka ime ihe ị ga-agwa nna gị isi ama ọ bụ onye isi ekpere ụmụ nwaanyị na chọọchị. Nwoke a na-eje ụka. Joseph, ifuru ihe ịrọ na nlụ agwakwana ya nna gị. Ndị onye akpọ enyi ozu anyị na ha bi na ya ndị asịrị gbakọ ute ha jụọ oge onye nwoke ahụ bụ isi ha na nwanne nwoke nna m. Ị na-anụ ya? Oge mọmị ọ na-echọla ka m na-agwa ngwa onye ọbụla nwoke a na-abịa mgbọsị ọbụla ọ na-abịa isi agụte m ọ bụrụ nwe ide biskit anọ chingom chinchin. Kịta ka ị bịa n'ụlọ amasị m na-ekwu ọzọ ị na-ekwu ọzọ ọ bụzikwa m mụrụ gị. Ọgbọgwa ngwa m ga-agwa ya ihe ọbụla ị chọrọ ọ ga-egote ya nye gị. Ị ma nwoke a na-abịa ebe a ọnkụlụ a na-abịa ebe a ọ bịara ahụ ozugbo nweta onwe gị n'ilo ị pụọ ilo ozugbo. Maka gịnịkwa? Ịfụrụ ada adịghị ka ọ na-abata inye m saịn iwelite onu gị ụdị ugwu a na-ekwe nakwa ya na chọọchị iwelite onu ka m wee nụ ya. Anụgo m. Jee kpọrọ mama Ịfụnanya. Ma ọ gị ịchọghị ije anyị achụpụ m ọ bụrụ kịta ka m na-eteta ụla. Jebe pụta iri ọ bụrụ kịta ka m jee kpọrọ mama Ịfụnanya mmesu jee kpọrọ mama Ịfụnanya ọsịsọ ikwuru ịgba nchi mmemme nwa ife nna chebe. Joseph, ọ gaghị ọsọ otu akpọ m onye isi adịrọ mma ịnwụ kaikai ekwanụ m anya nụ ị ga-aga ndị ụmụafịa ka ije shatụwa kpọba mama Ịfụnanya ngwa niile wee ma na-akpọ m. Mama Ịfụnanya gị ịchọkwana ka m gbọọ gị? Kpọm anti so gị na mama agbago klọb ndị anti?
Nnekwu Joseph. Atọkwa n'ime. Anụgo m. Aunty, mam si m kpọọ gị. Kịta ka ị bịa. Gara isi ala nna gị. Aunty anagụkwa m. Bye bye. Nwa nzuzu. Bye bye. Ka ọ dị ka mfu nne ka ndị ọya aka na ntị. Ka m nweta mgbụsị ọzọ. Otoke no na akpasigo m ya ọkụ ịkpachala nka ọ sigo ha ncha ọta ma ezigbo afọ ọ bụrụ na m gara n'ahịa na ha na-eme takwa mmadụ igbo afọ ọsọ ọzọ ya ga-ewepụta oge onye na-ekwu oh Papa Joseph ị chọka gị na mma Joseph kwuo mgbeke welitegoro unu ka ịkpọ Joseph maọbụ mamịa biko ka ha zaa ihe a nwekwa ndidi Joseph Bịa ga ebe a ịsọ Mami gọọmị ngwa bịa ka ịza nna ya na ọ na-akpọ Baba. Hello. Nwa ka ọ bụrụ otu a. Okay. Hello. Papa. Oh, Joseph nwa gị na-ekwu. Papa, onye ewulugo ọkụ na-agwazi ọkụ. Mama m onye na-edubata n'ụlọ. Mgbe ọ na-aba n'ime ụlọ, a na-ekpoto, amaghị ife na-eme. Mgbe ọ bụla ọ ka mma na ịlabụ ibe niile ị na-eme batara. Mgbe ị batara nkọtọpụzi alị ndị nke ọzọ. Ụlọ na-enwuzi ọkụ. Ọ Joseph nwa anyị na-ekwu. Okay. Mana ị na-abatakwa igotere ụmụ ibe biskiti a ma chewing gum. Papa! Bye bye. Bye bye, mwe bata. Ịzasago. Biko nye m. Kwa ifo nke bụ nwa. Bịa, ka ebe na-asụ nne abụ. Maka na nye gị fonu iwe ejide eza kọ. Ọ ga-akọkwanụ gị echi ọzọ. Atara ọzọ nwa ga-akpọ gị echi ọzọ. Echi ọzọ, ekwere. Thank you. Mụrụ nwe ife nche ịjụ gị. Ka e nwere fon nọmba gị a jee mpam. Karịa ajụ dị ha. Akwụsị m ịjụ gị bịa. Ọchịcha. Ọ dị onye ọbụla ga-awụ ma ọmị gị. Zia. Onye ọbụla ga-awụ ma ọmị gị. Ịfụ Mgbeke ime efe mma m mmego n'ụwa. Iwu onwe gị narị. Ị na-adị ka Mgbeke. Nekwa adịghị anya. Phone, mkpụrụ ji na ya. Kwa ifo nke bụ nwa. Nwa hafọ onye ahụ ga-amụ n'ụlọ ọkụ. Ụlọ ha ka ọ ga na-ere. Nwa ga-alapụta mmadụ. Ụlọ ha ka ọ ga na-ere. Ndị ọzọ ka ngechi nọrọ ya. Ihe na-ere m n'isi biko. Tu ya akpọ nwa nka. Biko ọchịcha mere ihe egwuru oge. Hey, nne makazi. Eji baby. Hey. On gị na-acha ihe a niile. Nne, onwe ka o si wee dị. Ọ dị ka ịchọ gị banye na line. Ịchakazi n'ụnụ. Chineke na-emenụ m mma. Chineke na-ezinụ m ụzọ nọ. Ịbịakwa. Nne mana ịmakwa anọ ma mana ọ ka akakwa mma na ọ bụrụ na ihe iyi na-enye Chineke otuto. Enji, ịbịakwa. Kekwa nke nwukwu inye Chineke otuto. O nwere nke ọ ga-abụ yiri onye Chineke otuto iche. Mana dịka nwaanyị nọ na di kwesịrị onye yiri ụdị ha na-akpagharị n'ụzọ. Anyị hichara ihe a mgbe anyị yiri gasị nụọ dị chiba ime yiri ha na-aga n'ilo onwe ka a ga-esi wee na-afụta gị andị ka ngwakwa gị akụkọ na akụkọ n'obodo gbasalụ ndị unu na-ebi akụkọ na anyị na-eme gị unu na-eme ya ụmụ nwaanyị nọ n'obodo a ife ifere na unu na-ekweghị ule ọ dịghị mma nwaanyị nọ na di na-achọ di nwaanyị nọ na di gba n'ilo ọ dịghị mma hold it jidie onwe fere eme gị n'isi enji iyi bagala ị na-ayị ala ekwukwara ka anyị sagara n'efifia nke a bụkwala izi bụrụ ikpeazụ ị ga-afụkwa m n'ụzọ wee kwuo ụdị okwu ọzọ ọ bụrụ na ọ bụrụ maka Chineke nara gị Baịbụl akụwasịa gị ya n'isi ị na-ayị ala
anụ ọvịa ka ọ dị. Ekene dịkwa Chukwu na ọka ma maka Chineke otu ụbọchị iyi echegharị. Ọ gịnị ka ifo kezi nke ifulu ngafezi otu onwe ihe na-esala gịnị ka ị na-akpọkwanụ kasị na onwe ihe na-eme ọkwa maka na ọbe gị ka m na-abịa gịnị na-eme ka ihe ka m na-abịa nwe ihe nchọka mụ na gị kpaa nwe ihe na-ekwukwube ka nnụ biko ọkwanụ onwe ihe achọkwa m ka iwe iwe ewekwana iwe maka ihe njisi ka ngwa gị bụ na nna gwa ọyị gị nwaanyị mama Joseph okwe dị ka ọ n'ihe na-ekwu nwesị ka ndị kọwalụ gị n'ihi aka ghọta karịa anyanwa ọkwanụ maka ndị unu na-ebi akụkọ unu na-akọzi n'obodo ebe niile ihe ọ na-eme m ifele nsị ka m bịa gwana okwu ụlọ lapụ ndị unu na-ebi nwaanyị nọ na di ekwesịkwana ịdị na-achọ di nwaanyị nọ na di ime gịnị nwepụ ihe mara anụ n'obodo a chekwa m onye iche ịgwa m bụ ka m gwa mama Joseph ka o nyere gị aka zikọ gị ụzọ ibe ebe a na-akụ adị gị ka onye na-achọ ụzọ nene Chineke na-emenụ m mmanụ nọ adị m achọ ụzọ kekwa n'ebe ndụ m na-ebi si wee gbasịta gị nwa ebe o si wee gbasịta gị baịbụl anyị na-ebu ya ọ gbasa m nwa chọgodo ibulu iri debe n'enyi onwe ebe o si wee gbasa m hapụnụ m aka ihe njikwa ekwu ihe a bụ n'ọkwa n'ọsọ enigwe na-egwuzi bịanụ ka anyị gbaba ọsọ enigwe ka Chineke na-eme anyị mma ọ ya erikazikwa kịta ọ ya kakwa nkụ megide ihe anụ onye abụta ọya ọnwụọ nwụọ jebe ọkụ mmụọ biko ọsọ enigwe anyị na-ekwu ọ nke ịma ka nke ị na-amaghị ana m agba ọsọ enigwe mbute ọya ma ebute ya ọya onwe ebe o si wee gbasa gị ịnụgo mbọsị ịbịa owe bịara onwe gị mbọsị ị ga-anakwanụ enwe n'ihe gị aga elikọta mụ na gị n'ihe m na-agwa gị maka ngwa gị nke a bụrụkwa gị izizi n'ikpeazụ ịhụ m n'ụzọ kwụsị m mepee ọnụ ma afọdụ ịgwa m okwu ka esikwa na m agwara gị mma Ifunanya Chifomego si nkene soon n'ụgbara bịa na be ya n'ose obodo oyibo ka unu bịa ka onye unu ifo wetara unu n'obodo oyibo biko ndị ihe na-esiri difa ike ma ụmụ nwaanyị ndị di ha nwụrụ biko Chifomego na-echu na mbarazi ya biko ka anyị bịanụ mana ka njikwa kendo ihe na-emere mama Joseph gịnị jikwana ya anyị bịarụcha dị anya weta ọrụkọ wee yaraba azụ ije keta ihe mama Ifunanya chere ị na-ekwudo oge ọbụla mama Joseph ilutezi na nna ya nwere ego onweghị o ji ihe a na-ekewere onwekwa anyị na-eri ife nọ mana ka m gwazi ya meji ego meji ahapụbabọ nke nna ahụ ọ kakwa mma ife onye na-eme nwaanyị nye anyị nọzi nnọọ ka anyị bịata ite ka mmọnwụ ọrịa ọdago na nke mba na-esozi okwu anyị ya nwazi ụzọ wee je ozugozi bịa anyị amapụ ụzọ achọrọba ka ife afe m anyị jebe na-ejebe ga-agafe ndị ọzọ ga-eketa ọ nọkwa mma na anyị gbaba ọsọ biko achọrọba m ndị mmadụ ejuchana n'egodo anya ị na-eche mama Joseph ọ bụrụ ọka ya kwụrụ ebe bịa mama Joseph ifụkwa ọ dị m ebe ahụ ya na olu ka ibie ekwu m ekwu sọsọ ụmụ nwoke na-abụ ka ijebesi
anyị nọ biko Chief Omega echekatago unu ugbu a ka ọ baa n'ime o wee sizie ngwa unu na otu ahụ unu si hụ ahịrị ọcha si wee dịrị ka unu wee soro ahịrị ọcha wee kwụrụ ndị di ha nwụrụ anwụ ga-akwụrụ n'ahịrị oche nke a dị n'isi ebe a ndị di ha dịkwanụ ndụ ihe na-esiri ike ga-akwụrụ n'ahịrị oche nke a n'ihi na unu amaghị na ọ bụghị ka esi wee setụlụ ndị di ha nwụrụ anwụ ka a ga-esi setụlụ ndị di ha dị ndụ ihe na-esiri ike na oke nke ha ma mbụ ofu ife ahụ so ka unu kwụrụ otu esi okwu Ma Joseph, ka ebe anyị ga-akwụnye ebe ị ga-akwụnyekwa ị ga na-ajụ ajụ ebe dị dịfa nwụrụ anwụ ebe a ka ife ya aka ị marụpụ na ebe ya na-ajụkwa ajụ kwa eziokwu ka anyị jekwu na nwaanyị nwoke afụzikwanụ fugo na ebe biko bịa ka onye nwoke o so na nwoke jekwu na taị Ewo, tio. If we don't need you. Hey! Mama Ifunanya. Ogini. Ijikwa anya. Eji m anya m. Ị makwa ebe ikwu? Hey, ọ bụzi gịnị? Ama m ebe m kwụrụ. Anwụrụ m anwụ. Hey, nke anyị dị ọ bụ ndụ. Hey! Na-anụkwa. Zupụ n'iru na ya lee anya. Ewu ata m igu n'isi o. Ugolu kwụọ ụgwọ ọgwụcha kwụọ ụgwọ ụlọcha n'elu ihe oyi wee bịa obinye nara egwu ihe na-eme nwaanyị ka ebe nwoke mkpụrụ si aga ebe a ụchọ Donatus. Ogori. Dona. Hey. Nke na-awa ọ gị na-achọ ị. E nwere ebe mana tụọ na m bịara ebe a gị na-anọ ebe ọ dị ka enwe n'ihi na ede. Donatus. Ebe a mgbe ọbụla. Na-esigodo ma ọ dị ka m na-agha ofu ife. Mba na abụ m Dona. Ọ bụrụ na onweghị yes ama bịa wee na-ekwu n'ọbara m ka ọbara m jụọ oyi. Ọ dị ife dị ụmụ ife ahụ eme. Ịsọ izu ike nkịtị. Onweghị. Akaligo m ya. Sisọ ya nọ. Onwe ife ọsọ ịfụ. Mana nke ị na-awazi ije ziga ebe ka ị na-etizi. Ijere na nke nwa nne. Na nke imugo nwa. Nwa Joseph na-ekwu ka ị ma ọ ka ntị were mkpụkọ ha n'ụlọ. Ọ na-abịa ikwu ra ife a. Ife a kụọ m n'isi gbam. Donatus, ife na-emekwa ya. Dona nwekwala ugwu na ndụ ya. Otu anyị dị nnọọ ụmụ agbọghọ anyị niile na-egwu eru ka mmiri nwere nsị ndị na-afụ. Ụmụ agbọghọ. Ọ bụrụ nne nwaanyị nọ na di ka ị na-ejekwu. Ọ nne nwaanyị wee egwu etinye. Dona ga-ekene ntị maka na ihe na-eme bụ nnekwu njọ n'iru Chukwu na mmadụ. Ị na-ejekwa ụka. Na ihe anyị na-aka enwe ihe na-ekwu. Dona bịa kenele. Donatus, gekwa ntị ọfụma. Wochaa ntị gị. Dona wochaala m ntị gị ọfụma. Arọgo m nrọ abalị ịtọ zuru oke n'isi gị. N'eghị na ana ini gị. Dona arụrụ m nrọ ka ị na-etinye isi ife ị nụ pịam anwụde gị were kụwa gị. Dona ndị a tikata gị mbebezi akwa nwa onye ama esi akara bọ nkwụ ndị jiri nkata kute mmiri were ụdọ rie elu were akwa ọkọ tinye akị ka ị na-asa ya egbude ma onye gị na na-emekọ ihe akarị ka mmadụ Dona nna biko nwaanyị ga-apụ na ha biko ewu onukwu Donatus ka ka nwatakịrị esi enweta ndị niile a n'ike na ọmụlịma nwaanyị a o ji ọgwụ enweta ndị a ka ọ gịnị oke amaghị m ife ndị eme mma eji tisasi ya atụmatụ niile ọ pụtasị na ụdị ahụ ọ ga-abụzi tọn by tọn mma etinye ụgbọala n'etiti ya na nne Joseph o jesi tie m onwe ihe ọzọ onwe onye ji gbada ụgwọ nsogbu
Hey, onye ka m kwụ? Ọ dị ebe a? Ọchị ejikwa 30,000 ọ dị ebe a? Ngwa akwụkwọ ụmụ m taa. Ụlọ ya anabazie. Nwanne m ya anabazie. Ifugokwo 30,000 ọ dị ebe a? Nya nne. 30,000. Ego a, that is o gbukwere ozu, o gbudere egbude. Ego a. Wee kenyesi anyị nọ 30,000. Ego a. Mana ịfụnanya. Ihe ka ime taa bụ gị. Ịgwazi onwe gị eziokwu. Ke nke ije ekwunye nnọọ na line ndị di ha nwụrụ anwụ wee ghọrịkwuo anyị wee nwekwa na ego a gbara anyị. Mechie ọnụ. Ọ ka aka ya akata anyị. Jụọ ya nụ. Ọ bụgo otu nsi wee gwasị ya bịa kwụnye na ala anyị nọ. Ọ chọgoro ịdachapụ debe ndị dị m anụ. Ndị ọmụmụ asarụ ndị ọmụ anụ di. Anyị bụ ndị amaghị anụ di. Mana ọkwa m gwara ka esi anụ di. Ọ ka aka ya akata 30,000 ka enweta. Ọ ka enwetie. Daalụ o. Arize, akwụchara m ụgwọ akwụkwọ ụmụazị. Kwụọ m ụgwọ ụlọ. Onwe ihe ọ bụla bụrụ nọrọ okpoghe ọnụ nọrọ esie m nye m ga-esikwa n'ime ego asie nye. Makwa ihe o mere taa. O bepụtachichasara anya mmiri n'anya ofekwa obere ka ọ kwụọ ụgwọ ebe. Ọ ka nwụrụ. Onwe ihe ọ dị ndụ eme. Ọ ka nwụ ebe anwa nwụrụ. Ije ọ bụrụ na ọ nwụrụgo ịkwadola anyị ọnọdụ ọfụma abịa ka iri ju ahụ n'ime 30,000 maka na ndụ ahụ ọ dị ọhụndụ ka ọ nwụrụ ọlụ ọbụla ọgwụgwọ mkpuchie nya akwa bịa gwa anyị jee ka ụnụ jee nara ka mba ruo nabago ihe ọbụla o kwuru ime ka mma ngwakwa gị omeri ya bịa ka anyị naba ọnụ ụwa mmadụ ekwusi gịnị dị nwoke na nwere ihe ọ dị m nwe ya n'ụwa obodo niile na-egodu m nna anyị ọ na-etiere m abịa Jojo, nke anyị na-ebe akpọrọ oke nwa ihe mere ọ batasị na abịara m bye. Joseph, echere m akụrụ aka n'ụzọ ka ọ na ịda anụzi ife. Mba, ọ bụ ikuku. Ama m ụrụ ikuku dị ya, ihe ikuku na-eme ikuku mere. Ikuku? Ikuku. Ihe a dịkwa nke aka ga-akụ. Mmiri chi izo. Ikuku mere. Okay. Oya. Oh. Yeah, my boy. Oh, yeah. Listen. Mama. Mama. No. Come on, chocolate. Oh. Ini tega. Ibukazi oge na nke ole ego nke. Mmadụ iri kanụ. Ịfụsọ mmadụ na nke ole ga amara na ya na-anata. Ọkwa ya. Eziokwu. Joseph,
Joseph. Mama. Ngwa. Silo. Ilo. Mama na-eficha n'ụlọ na-eficha. Silo. Mama na-efichazi ụlọ m na-eficha. Gaba. Emesi eficha papa. No ebe m gwara gị. Ịmara ihe m gwara gị ozugbo. Ịmara ihe m gwara gị ihe eme. Ime. Oya, Silo. Eziokwu ka na-agwa gị. Mana ebe ụlọ ego na-elede naanị ịkwa akwụna ya, ọ na ndị ha aka n'ọzọ, ndị ha aka ngwụ. Kedu nke ị chọrọ ka ọ bụla ya ka m kwụ? Ndị ha ihe ịmachakwa ka o si m n'ọnụ pụọ ka ị na-ajụ m ihe ịmachakwa. Biko ngwa ka anyị ba n'ime, biko ka anyị ba ime. Isi ọ na-emebi ka ịnwa ya nwa ịgbara onye nna mbụ ịgbara onye m na mbụ tụra ya anya nwa ya nwa enweta onwe gị ọ dị mmadụ ihe ọfụsa ga-arụ m ịnwa ya nwa ubigara m mama ihe ị na-esi ịnwa nwa wepụ aka n'arụ etie nke mmanụ ọ dị egwu pụtara m n'ụzọ ka m gafee biko anụ nwaanyị frizie na-ekwakwa m agwa nna m agwa nzi ọnwụ anụ ọmụmụ ọgaranya nwoke gị nwa na ana n'iyi ife ndị eze ike ka ha na-asụ ka akwụ ife ndị amụ anya abalị ka a na-asụ ka nji bebetughị na n'iyi Joseph! Ogene bụ nke a ekele dịrị Chineke na ịkazuru m n'ụzọ ọ bụ na mpụ gịnị ka ike eme ya bụrụzi a na-ezughị n'ụzọ ọ ihe a ka ga-eme biko m ịgbarụzi ọtọ wee naba ha jiri bịa n'ọbịa mee nnọọ eziokwu anwụ ndị a na-atọ m ọ bụrụ na ọsọsọ di m onye obodo di m onye nzuzu m ka di nke ngoro anwụ lee ule ọ bụrụ na ọsịa nwere ihe ọ ga-eme m n'ụlọ bụ mụ na-akwụ ụgwọ mụ na-eme ife niile n'ụlọ ahụ mana ụmụnne ya o ji ụmụ na-aba mba o ji fe ike ha wụwọ m n'ụtụtụ a egwu aka chụpụ m n'ụlọ ha ekwuru ka m weta ofu mkpụrụ ihe gị bụ Perpetua n'elu m bụ Perpetua ma ndị a na-ezuzu dị ezuzu ọ bụrụ na mụ na gị ji nsama m na otu aka m ga-esi na be nna m ha nwụde gị na nwoke ịnwụde nwaanyị na nwoke onye ọhụrụ ọ ka iwe fụ gị bụ Perpetua ọ ka fụrụ ife ha ka fụrụ ife ndị a na-apụkwa ala mana fa gbaa chelu m bịa n'ọbịa bịa chụpụ gị ka ịgbara ọtọ nara esogbula onwe gị Perpetua ma mefu na ya na ya onwe ya afọ ị ga-iwe na be nna ya na-anọrọ n'ihu bata bịa chịrị afọ ị ga-emechu onye ka ị na-eme ọ bụrụ na nwoke nwa m zụrụ n'ụzọ sị na gịnị na-emedo mana mụ na gị nọ m eti ndị anyị chaka ha afọ n'anya ha Pepe nwa onwere ihe na-eme ha nwa onwere ihe na-eme Perpetua gịnị dị bata bịa chịrị afọ ị ga-eyi na o hapụ ọzọ ka na-abịa Ngọzika ọ gịnị ka a na-akpọ gị so maka ifi na mgba gị nkịtị ụbọchị gara aga iwe kwuwerisi niile ikwu nye maka iji wee na-aga n'ụlọ na-epiogharị n'ụlọ wee na-akọ maka m Ngọzika ife m bịara ife a bụ ka nchie gị warning ka ili adụdụ onwe kedu onye na-ekwugheri ihe a Perpetua ka a na-akpọ gị mama Joseph ihere ọ na-emedụkwa ọnụ n'ekunu si wee na-agagharị ebe niile na-eto ụmụ nwaanyị ure onye na-achọghị ịnụ di ya nọrọ obe nna na nna ya ka o dị anya na ọnụghọ di ihe na unu na-eme anyị anyway mgbe anyị kwuchara okwu ụnụ
mgbe anyị kwuchara okwu ụnụ ka anyị ga-agwazi ụnụ ọnọdụ ụnụ ga-ahụ ka mmadụ n'ife enwere m efe gị ine m anya ọfụma ife na m enwere efe gị ibu ka na anyị gị mgbe ị zere ibu anyị ewekwa ya ịdịnụ ka m dịnụ anwụ na agaghị ekwa ya ibu ka m na agaghị eji wee kedu gịnị ka ibu pepetua na m eche gị pụta adị m njikere maka gị mmadụ n'ife onye bụ ibu pụta na m na-eche Ngọzika m etighị mmanwụ n'obodo a ọkwa mụ na gị ga-ezu n'ụzọ mụ na gị ga-ezu n'ụzọ ọzọ ntie gị ịchaka ị ma na pepetua dịrị ịbụa ị kaara ịhapụ onye a ka ihe a na-ekogharị emekogharị otu ụbọchị isi ya ajụ ya oyi nne hapụ ihe a ọ maka nkịta a na-agba ndị akpata ha ji eme ihe ha na-eme ndị a kwesịrị ka etie ha mmanwụ ka mmechigoro ọnụ ka anyị kwuchi okwu anyị na-ekwu gbanye ha ka ife imelu nwoke ji si gị nye efe anụmanụ ahụ hapụke na anụmanụ ahụ oge ọ nọ n'obodo ọ nọ na-amagharị chonchonchon ọgba ife na-eme n'obodo a o wee natafu ofu onye o hei isi wee na-agbaka ya isi na-agba ya gara gara ka m na-agwa gị pepe ọ ga-ejikwa nwayọọ maka na ọ ya fe enwe ọbara mgbali elu ọ ga-enwe ya ọ ga-enwe ya ọnwụrụ nne rapụkere nwoke ahụ etu a mpụta go ifrọ ka ndị as fresh as kanala ikuku ndụ kanala ikuku ndụ maka ezigbo ego kọnkọbe ibe rapụ okwu ụmụ onye ji n'ọrụ na-anapụta ya afọ na ịghọtago anyị etirikwa n'obodo ị ga-akụ n'igwe obodo a ka amala ebe a na onye ewu iwe si n'ike wee mee gịnị ọtaghara ozugbo one time Papa Joseph, achọna mama Joseph. Mgbakwa nne m. Emele onye ara kọndọktọ. Kekwa ihe nke afụgụziri onwe ya. Gị na-ara. Olekwe ihe isi nkwu. Kemgbe mụ na gị na ndị a biri na ya ada, Nlechi hụrụ nwaanyị a na-akpa agwa ka onye nọ na di. Mgbeke. Achọrọ m dị aja afọ anyị na-adị enye nwaanyị achọrọ m ya cha ịmakwa na nwaanyị ibe anyị onweghị aja aha m na-akpụ ya beti ịmasị nwaanyị aha wụ nwoke agafe ọ na-eji anya ahụ nwoke hei Mgbeke ịmakwa na anyị bụ ụmụ nwaanyị na-ejebe eji afụjugo anya na nwoke ọbụla anyị chọrọ ka ọnụ anyị ụmụ nwaanyị anọ na-adị epioje nara anya hesi ebe a ha piokwesị ebe a na-ana anyị nwoke anyị ga-alụzikwa di nke anyị ngalụ ke ka ga-esi ya elekwe ihe anyị ga-eme ịma nke na-agbakagodi m isi nke na-agba m ara igwụgwụkwa ara akparịkọla m na mmadụ ka mmadụ ara apụkasị gị n'ọnụ nke na-agbagodi m ara wụ na nwaanyị a na-eyizi ele ya akpịa mbe n'ukwu eyiri ya gbara ọdọ na-agagharị ọ na-apụta na Papa Joseph ada ejide anya afụ mbe n'ukwu ọ na-eyi olekwe n'otu ọ ga-esi ahụ ịmasị Papa Joseph wụ ala bingo ọ nọ n'ọfara ndapụta echi ya nọrọ igwe nga ya na-agagharị ọ na-anọ otu nga ọ na-anụ ya nna biko Mgbeke ka anyị gakwuru Joseph ọ dị ka ọsọ si ya nọ kịta agata ka anyị jụọ onye o nwere ike ịkọrọ anyị ihe otu ihe a si wee mee ka anyị wee mara ụta isi aka ha agata nwa Mgbeke a ga-eso ka ị ga-aga ije ahụ ka ị hụrụ nwoke a achọghị m mkparị ya n'ụtụtụ ha Mgbeke ihe a m ji akpọ gị Mgbeke bụ ya Joseph anaghị akụ onwe ụdị ihe Joseph na-eme ọkụ ifuru ọ bụrụ nne ya bụrụ nwanne ya o megha n'ihe ọjọọ otu a onye bụ ọnụ ya oye ọ ga-akọsịsị na-akọ anyị jekwuru ya kịta ị ga-afụ ọkọbara anyị ka ihe a si mee akpịsị anyị ga-aga ọ na-atụ gị ụjọ ọ bụrụ nsọ na-atụ m ụjọ beti ya ọ bụrụ na onwe otu o si kparịba ka ọ bụrụ gị nwanụ n'ihu ka ọ ga-ebu ụzọ akparị mgbe ị na-agwazikwa anya ahụ ka ihe na-atụrụ nwaanyị oke ụjọ na-eme mmadụ ọ na-atụkwanụ mmadụ ata ka anyị gaa Joseph, follow me. Well,
na ndị asịrị na-agba agbatakwanụ ka ị na-ihe o ka ihe o Daddy gone. No, ọkụ apụ ka ihe o Joseph, o nwere ihe anyị bịa ka anyị jụta gị. nna Hey, Jojo. Anyị si ka anyị bịa fụ gị ka anyị mara ka ime. adị m mma nụnụ ịfụ m adịrọ m mma Mba, anyị si ka anyị mara otu i mere. ị ka na-ekwu ikwutekwana otu yadị sinsi anyị nche niile eji ebili n'otu yadị a ebia na ugo bịa jụta ka mme Joseph, ịma ebele gị na-eme anyị ịtagbugo onwe gị n'afọ afụfụ akaligo gị negodu ka sọ gị nọ anyị si ka anyị malụ otu ihe si mee ka ihe mee nụ kọwara na anyị m ka ọlụ na ibe mere unu na-achọ ịgwa m unu amụọ na mpa ma chụpụgo mma m unu na-achọ gwagonu m anyị ma o sochara ha ji bịa sa anyị amụrụ otu i mere gwa anyị ihe mere otu o si wee mee oke mgbọchi ahụ dadị m gara parando pol ka mma m bịa duru nwoke nwanne ihe a n'abalị ka ọ na-eme duru otu nwoke nwanne m amụọ dubata n'ụlọ were nnọọ repụ n'ezi wee ya ụzọ welekwa repụ mana nwa na ndị na mmụ anya m oke na nne m anya na-ekirifa wee baza wee bi nte wee ji nyo wee fụ ifife mfụ ọkpa ịnọ ofu dị otu a olukwu mbosi ọzọkwa ka m si fọm skuul ụlọ akwụkwọ na-abata kwụkwọ aka ka mma mepere m ụzọ wee fụ nwoke nwanụ ma abada mpa m nọnụ n'elu bedị mpa m kwa ife ọ na-eme n'elu bedị mpa m agbanwụ kwakene m mana Joseph adakwa ama maka njọ oge ị lele anya ọfụma maka ọ bụrụ nwanne mpa gị ndị a na-akpọ nkụ maka ọ bụrụ onye abịala ife mba ị na-achọ ịgwa m na nwanne mpa m amacha m ụmụ nwanne mpa m niile amụdụbụ mpa nche niile ọ gadebe ilu ka anyị si ama na mba agata ọmụa kwunu na-amụ amụ kwunu na-amụ mma m amụ mba ihe ọjọọ ka anyị na-achịkwa n'ọlụkwụrụ ka anyị ga-esi achị gị ọchị ihe ahụ ọ na-eme ihe ọjọọ ya jọgburu onwe ya agata ngwa nabazianụ Joseph anyị na-esebe ego nabazianụ ịkọsiara anyị akụkọ a nye gị ego afa m abụla ojojo afa m bụ Joseph m ga-enye gị ego ma ịkọsi weta gị dị ya nye m ịka ya enye m weta ya nyebe m kịta nyebe m ya kịta mụ achọrọ ịka weta ya kịta na-enye m ị ga-akọsi ka ịchọ ka ije ebe m ọ bụkwa na ịchọ ka ije ebe ma ije ebe m nyezie gị o ejiro m ego ebe mma agabakwa be gị Jojo nwa jiri nwayọọ ị na-ewe ka iwe nọdụ ebe ka m bịa Jojo nwa mma apụ akwụkwọ m mba apụtago m mgbe eke nọdụ ebe apụtago m Jojo n'ụzọ ajọ nwa nọdụ ego nọdụ ahụ ka nye gị ngwa bido mgbe ka nọ ya gị agịe na ndị otu ya akwa ịma na ego a pempe m ga-enye gị ọzọ echi nụ echi m ga-enye gị echi m ga-enye gị ọzọ na nwaanyị ka m bịa ego nke atọ gị obi gị ga na-ekwu ị na-akọtụrụ m kọrọ nụ ka ebe nọ na isi papa enyi nwoke mama gị wee chọtazi mgbe ọ chọtaziri ya anọgide m n'ezi chi ejiri ịma ebe nla na nke nwoke landlord nwa landlord ka tupu m na-etetezi n'ụtụtụ nwoke agbafuru Sam ọsọ ọpụgo ọkwa ịmụ na onye ekpuchi alụ ya na-esi ọkwa ụma ọnwekwa mgbọchi ọzọ ọ sị m ka fa jee ama ebe mma m sị m ka ọ jee daa abalị
Abani ụmụ aba weki pin oyibo na-afịa gị ahụ bataduru nwa kete nwa malụ ibu nwoke nwanụ amam ka ọ dị adị nwere ahụ isi ọ na-esi ka esi ọdụmaka esi ka na-esi nwere akwụkwọ mma m ka onye nwoke ahụ kpọtakwa n'ebe a na-esikwa n'isi eme o mezi eme mma mmezi wee gbube m wee tigbube m egbu m ịhụchiela anya n'abalị a oke mgbochi aga nji kpebie na mma agwa ya papa m ịmazi nke na-agwazi m ala na mbata wee fụ mma m ka na nwoke nwa na amị wee bata o wee na-amịcha ọnụ wee bata wee fịa enwe ibe mma m mezi wee gụbala m egwu ime ego na-agụlụ m ịmala egwu a afọ igwu tananana agata gwakene m ọ bụ na nne unu na-eme ya nne m na-eme kekọ ya dị Chineke amarala sị mma m enwe ike ikpu ụdị agwa Chukwu nnọọ daalụ nnọọ na nwaanyị amụtara nwaanyị maka a sị na-afụ nwa elute nne na otu nne si eme ka nwa ga na-eme Chukwu ụzọkwala unu enwere nwa nwaanyị ọ ka dị egwu agị ịmụmọsịa mbịanara gị ekwentị gị Daddy Igbo wee gwia mpụ niile na alụ niile mma m na-emekwuru wee gwakwu ya na ọ sịkwu m na-emekwuru ya saịn ụmụ egwu ka atakwa gị wee mara ebe nwa mgbe nwa hapụ ya kọba ihe na-ekwu egwu ka ụmụ egwu ka gasị iwe pụọ n'ụkwa ya masta ka m bụzikwa ana m ekene Chukwu nnọọ na nwaanyị amụtara nwaanyị mana Joseph ka njụkwa gị ọ na ịmarọ na n'ike apịka ịbụ ezigbo nwa iji na-afụsị ụdị ife a ịma ọnụ maka na mma m na-eche na mbụ nwatakịrị ka m jụ ya ọma na mma ihe niile ọma ifu gị ife ahụchiela m anya bet Joseph o nwere ihe m chọrọ ịjụ gị biko na-ajụzina m bulunu nke m gbagoro unu ama m na ajụjụ asịrị unu jụba unu abụbaga ajụjụ asịrị bulunu nke m kọgoro unu ama m na ajụjụ asịrị unu na-ajụzi m bulunu nke m kọrọ unu jee nsị ya unu sisi ya unu abịa biko Joseph Joseph agwara gị agwa akwụkwọ m oge ụgwọ obere gị adịghị eme nwa na-asị ịma na ihe ọ kọrọ anyị kịta ọ kọchara anyị ụtụ ihe si eme mgbọsị ọzọ kịta anyị chọkwa anyị eti ọkọtọfụ ama tu ihe je edemedeme akwa nwa m ya m dewe ya na ebe ngwa brọda m n'ime Chineke ekwe ịma na nga anyị kwụsịrị mbịakwa n'abalị anyị ebidokwa nụna lerukwa Joseph anya mba aga m ebịa nụna jichikwa ike papa ka onye bụ nwaanyị ịma ya na-akụziri m ịma ya na-abịa ịma na ya na-amụ ebe ndị mmadụ jiri ada amụta ihe ọ na-abịa n'ụlọ na-akụziri m si adịkwa gị mma ime ebe ta ya ụtara na Baịbụl anwụgo mmụọ ma Nehum Nebukadneza Zekaraya ta ya ụta 36 ịmụ ya
Ebe Bible Toyota ma Zekalaya ma Zubambu ede na Bible. Kanjo. Imara. Mama gara pom na boso nigwe eji igwe eji. Oro Bible agusa Bible eji nigwe. Imara ya mo ebe ndị mmadụ juru ada mụta ya ihe. Ọbịa mụ nọ na-akụzi m. Nna m na-amụta. Ọ ebekọrọ mgbede a na-amụ m na-amụta. Ọ mụta m emecha m nwa gị. Onye echo anya m. Echo ihe ga-ede akwa n'ụlọ. Mechaa nwatakịrị a ememe arụ ebe mechaa nwatakịrị ememe arụ onye nna ahụ so ndị fụkọ kọwa azere na ndị baa sị Chineke mee maka ụwa dị Chineke mee maka ụwa dị I swear to you, since I'm from n'ụwa Go on with the first housewife in get between like this. Okuyanu. Akwete. Hey. So if you message otutu echi no. Eh ba otutu echi e ba dey fa na boutique. Oh yeah, one. Eh? I do me use kwa 10 na mo 20. Nka wo akede na nwe akede enwe lo. E go take lipstick. Kasmara say rasmak mascara. Iyo nkem. Ana magafe nwe fu gbo ge nwe si akị. Kezo gi bata. Oh echi. Amen. Tab again. Ọ dịkwa nka nwanne. Enwe m headache. Isi ọwụwa. Apart from that, bịa nwetwa AIDS. Ndị nke abụ. Kesi mgbe nke a bidokwa. Ịmakwa oge mụ na ebi. Onye mgbe ka gị na ebido. Tete one mgbe. Ama m na ọ bụrụ maka ife a ka iji rapụsi be dị gị pụta. Mụ nwunye. From A to Z mụ nwunye. Chere ka atụrụ this case gee ntị. O dokwa gị na mụ nwunye o. Ozugbo ama m na ọgụma unu nwe m. Nke a bapịa ma mama m je the same school. Gị nwa nwanne m nwa na ife m na ozugbo nụ. Ka ife na-achọta ebe a. No. Ka ihe na-akpọtụ m. Unu enwezi ifere n'anya. Nke gị. Ebe ka onye asị. Isi ebe a na-agwọtọ nna gị odu na ya. So ife aka unu si ma gene si na be di unu mapụtasị unu na-azụ agadi nwoke maka nwaanyị si obodo oyibo ebunatara ya ego. Onye bụ agadi nwoke? Chekene na echiche. Chekene na echiche. Ọkwanụ mmadụ nwa ọgọdọ ego na-ata. Fia. Maka ihe esi obodo oyibo zilatara m ebe a na-echegoro ka m mesiri nri ọ bụrụ ihe a ka m na-eche hello Michael Mike isi gị icheta m ke maka America Mike mba ọ bụrụ ya obodo anyị kpọrọ nkụ ka achịcha kịta Michael obodo anyị akpọkazi kọpụ garị ihe a na-ere kọpụ garị kịta 20 naira Mike biko achọghị m fon ihe m chọrọ bụ garị na akpụ wite ofe ọha sendara m ya biko garị na akpụ na ofe ọha biko ya ka m chọrọ enweghị ihe ọzọ m chọrọ nye m ihe isi akọkwana ihe ha akọ nke bụ ilu onye ọcha ọkwa ma mmajuo ịma ya na di esego okwu ọ lago bịakwa ka ị bịa lụrụ mmadụ oke nke bụkwa ilu onye ọcha ya ka m na-agwa gị ọsị m ihe a Mike kpọkwa m ọzọ bịa Chianụ mmadụ anyị zikwara ike na ya ada since egotere gị fonu nwanne nwoke gotere fonu mmadụ ya ladụla ife na ya ada akwapụrụ Chianụ ọmụ ka ị na-agwa mba a na-agwa onwe m mgbe aka na-agwara sị m na ngwa ọbụla sendara m azụ friji sendara m garị sendara m ofe esendara gị mmadụ ị na-adịkwa ka oke ịrọgịrị nrọ nwanne gị na nrọ Chianụ ngwa aga na-agwa ji nwa na-azapụ azụ enwụrụ gị afọ ọnụ gba ebe niile
ezigbo nwunye ọma mụ. Nwunye ọma mụ. Emetụla m aka. Ịmakwa ebe m si. Ihe nweta ụdị ike mmụọ nsọ dị m n'ahụ ịnweta ihe mkpalịta. Chineke kara m. Ọ na-abịa. Nnekpe. Pastọ na-asị nna anakọta ngọzi anyị ka ọ dịrị n'anyị mma na n'ebe ibi na-ere ahịa di m. Nwunye ọma m. Ị na-echechara m echiche ọma niile. Atagbuola m onwe m n'ahụ. Atagbuola m n'onwe m n'ahụ. Otu ụbọchị mesekwenụ gị gaa mbakwa ịchọ ọkụkọ Chukwu anyị chụọ m. Ọ na-achụ dị iji ntị n'ụdị na mmadụ kpọ nwoke bi ebe ahụ. Ịma na Chineke ụmụ nwaanyị. Na-ekpe n'ụta ebe m na-ekpe ọ bụrụ na ekpere na-emerụ ahụ onye aka jụgo ga-ahụ ugbu a. Nwunye ọma m Chineke nna mee na-ebere ọ gị mere ga ebere nọ akwụtara m ụtọ ka m zuo ike. Mana ụnụ ga-agakwa ebe ahụ n'abalị n'abalị a aga m ịgachi ihe obere ụlọ agba ma abịa gawakwa ịga-ekwu ọtọ kpege okwu ma agachi nke ọnụ ga-aga na ike gwụrụ gị chọkwa ịga ha n'abalị. Ọkwa ọnọdụ gị ọkwa ọnọdụ ha sị na m wa ajọ nwaanyị onye aga ahụ na m na-ebu akwụkwọ ana m abịa nnọọ ka m hita obere ụlọ anụna. Chineke nna mere m amara nwunye ọma m atagbula onwe n'afọ. Ana m achọ ofu onye n'ime ha. Nwere onye n'ọsọ? Nwere onye nọ n'ime ha. Enwe ife mere? Ọ dịsara na mma. Nwere ife ome zibe m abụ m nwanne ha. Oke, unu ncha bụ nwanne. Biko kekere ntị. Ị ma ebe nne Josef nọ? Ama m ebe obi na ime ebe ọ nọ. Biko kaba arụ ije ebe ahụ isi ya na Okoli ziri ka ezie na Donatus nke maka wee chụpụ ya. Ama m Donatus ebutego na ọpatago ọya na-akpọ es ọpatago es apata ọrụ obi na-aja ọcha. Nna chere o nwere nwanne ha nke ka bụrụ ezigbo nwanne fa bi ebe m. Nwanne ha ọzọkwa? Chere ka kpọ ya Mgbeke. Bịa nwoke a n'ebe a ụmụ nwoke n'ebe a o jụọ gị si na anyị bụ nwanne mama Josef na papa Josef o wee gwachara anyị ihe niile o ji bịa ịnụ ihe ngwu imekwara ka ya gbuo ka anyị na-eme. Mgbeke bịaba ọ na-abịa onye a bụ ezigbo nwanne ha ọ bụ nwanne ha karịa m. Oke, gị na ha bụ ezigbo nwanne unu ncha bụ nwanne mana biko ka m zike n'ife a o nwere ife ome anyị chabụ otu chukwu alụka kaba na arụ na abụ unu jee ebe a nne Josef bi unu ezie na Okoli ziga ezie ya biko zie na ife a na nsị ya na Donatus nga iji maka wee chụna ya apatago ọrịa na-akpọ es ọrịa obiri na aja ọcha. Nna Anaka ọzọ na-eme nna bịa nna bịa biko ụmụ ofufe nchọpụ ile na nlọdụ anyị dị ebe a nye na nwaanyị a na-ayịpụ tupu ọ na achọrọ m ka ijiri aka gị jee ebe a zie nye ka ọnụ ya jiri ntị ya na-abụ nụ ya. Chekenele, landlord unu, onye nwe unu bi na ya? Landlord. Na-ayekwu. Nke a hụrụ nsogbu unu jee n'esizie ya. Ezigo m unu. Nna biko ihe njisi gị gụ ya bụ na anyị gụ ya. Anyị kọọrọ ya, onye ekwetarọ. Anyị nya nwere onwe amarọ na anyị ma na ya na nwaanyị a na anyị.
ka mma na iji ọnụ gị bịa ka ọ chọbakwa ụzọ onwe ya biko ọ maara omenụ mana ọ na-akpara akwụ nna ikwu okwa m o nwekwa ihe m kwu jezie ya ozi kedu ife isi na ebe afọ ya isi otu abanye ọnụ ụzọ izizi ga-afụ ịkwụ aka ebe a ọnụ ụzọ nke mbụ banye otu a ka ịkwụ aka n'ọnụ ụzọ nke mbụ n'ụlọ nsogbu adị ka ya gbada kaba na arụkwu unu fu nne nwanne anyị ga-ezi ọnwụ na ndụ bụ ozi a ọ dị n'ọfụma agata mpịọtọ mpịọ igboza mgbuli onye ọbụla ga-ada ka ọnwụ mgbede jiri nwayọọ buru ugbo gị akpaghị akpa maka na nwaanyị a okego gboo ngwoto otu aka ha ya na-ada epioko kwima before ihe ọjọọ ezowe ezo na ya ada ị mara na mgbe ahụ mụ ahụ mgbede afọ abịaghị nke anyị akọla m mbọ ọ bụ ifuru ahụ chere nna ọ gara n'usoro igbuwara ha ahịa ejiri m tisasị ebe niile ịmanye nji azụ udene ịmụ ife nji azụ udene gịnị mesị ebe ozo nwụrụ ka m na-atụ ana m anụ ife udene anaghị eri eri Donatus ga-ekili ewe ogbo ebanya ebe nwoke mepere ya nọ na keji sị ka ọ pụta ka ataba egwu ogwo ije ebe ahụ na mkpu na-akpọ akwa na ala ibi enu ka ihe gwara ha agwara masị ha na Donatus ebutego esi ifufe na-eme ebe ahụ ọ na-ebe m akwa nna ihe njigwe like ya nke ihe njigwe like ya nke ndị nọ na di ya ọ na-eri ekote ugbu ọchị rie gịnị ụmụ agbọghọbịa nke ikworo ụgwọ kwụọ na 1000 na 1000 udene anyị pịaba ndị nọ na di nke a na-eli ego ọ chụpụtara ya anụ bara ọfịa dinta niile nwunye gbọọ m ezeka udene gbam anụ gbaa bụ etupuo ya afọ bịa jụọ ya ka o wetara anyị mmanya ọkwa ngwa ga-akwụ ụgwọ mmanya nsogbu adị Yeah. As you see me so, I will wish you well. See one struggle, puzzle. Said without you, there will be no one to come, my brother. Said without you, there will be no one to come, my neighbor. Said without you, there will be no one to show me care. And without you, there will be no me. That's why I say it. I don't know what to look at me as a stranger. Oh, hey. I am one. Oh, that's why I want you to see me as a brother. Oh, hey, brother, hey. Mmadụ egbuda. Ebe ka isi? Agata. Mmadụ. Ọ gịnị ka ị chọkwa mbịa be nna m? Ana m ekene gị. Daalụ. Asịrị na akụrụ ya ọdọ ke zuro. Iwe akụrụ ya bụ asịrị wee chọrọ mbịa be nna m. Mba o, ana m akụrọkwa asịrị. Ozi ka m bịa. Ozi ka iji bịa? Ozi ka m bịa, ana m akụrọkwa asịrị. Pụọ zem ka isi ebe a pụọ. Ozi a bụ ndụ na ọnwụ, onye ka m ji bịa. Agata. Mmadụ. Adị ka ndụ ka ma adịghị ka ọnwụ. Ị bụrụ ọnwụ nke iji abụ ndụ. Kama na ụdị ozi a ji dị. Ozi a dị ezigbo mkpa. Oge nọ na ya dị, o nwere ofu nwoke bịanụ. Ọ sị na afịa bụ na ya bụ ọkwụ Donatus, na enyi Donatus. O wee sị m gwa gị ka ị mara otu gị na Donatus si aga ije. N'ihi na Donatus ebutego ọya a na-akpọ obiri na aja ọcha. Ngụsịkwa ka ọra m. Ọ ihe ozi m zie ka nzi gị.
pepe ifu juga ya n'ụwa gịnị gbasara mụ na Donatus na onye obiri n'aja ọcha amakwa m amara m ozi ka o ziri m na ka m bịara izi gị amara m Donatus ebutego ya obiri n'aja ọcha ihe okwu si na obutego ya obiri n'aja ọcha Agata mmadụ ama m na asịrị ka ibu bịa adị m akụ asịrị ama m na asịrị ka ibu bịa adị m akụ asịrị maka etu ahụ doro m ọ dịghị ọgụ mma n'anya ngwa ụna ifụkwanụ nwere ihe mana meji si wee kote n'obodo a biko ama m na asịrị ka nwaanyị bụ wee bịa ebe a wee kụchara nnọọ kwa ebe nnọọ be na bịa ịkọ ihe anụ anọ ụka bụ na nna m nọ ya njiji aka eji alụ ọka abụọ ga-ebu na ọ bụ na nna m nọ ya nwanya dịba hai ihe nke ịzụ asịrị n'ugo nke a bụ na ụwa niile anụgo ihe nke a mmejikwa test ya ebi ije ụlọ ọgwụ ebi okwu a Giovanni, no, Joe. Biko, papa m ana-achụ nwaanyị. Jiri nwayọ. Onye? Mpa gị? Ọ na-achụ nwaanyị. Hey! Jiri nwayọ. Echiri ya echichi nwaanyị na Gombe. Ije na Panya. O nwere nwaanyị ya na ya na-ayị a na-akpọ Dolly. Ije na Okirika nwaanyị bụ ejirimara ya. Ije na Veranda Pole. Igbo pụta na-akpọ Veranda Pole. Ije ebe ahụ ya mere gaba. Lekwa ya ka m gwa gị maka ịbụ obere nwa. Anwakwa na anwa soro mkpụrụ ụkwụ nna gị maka isoro ihe ịla n'iyi. O nwekwara ihe ọzọ m chọrọ ịgwa gị. Anwakwa na anwa soro mkpụrụ nna gị imekwe ya ịgọga ahịa. Ọzọ m chọrọ ịgwa gị nke kacha nke m chọrọ ịgwa gị bụ o nwere nwaanyị na-achọta nna gị ọ sị di ya ka ya jee ekpere abalị nke a sị nọ night vigil ọnya ịma ebe ha na-eme n'elu bedị nna gị ihe a na-agwa gị otu a ka o si dị nna gị o mejugo eziokwu ka m na-agwa gị ọkwa gwugo biko chiana onwe ya ọzọ ntị eju kedu ihe bụ ihe ha biko gbagoro m adreesị ebe nwoke ahụ biko obi na nọmba 23 Okwumma Street Okwumma nke a ị amanụ nwoke a nụnụ Okwumma nke anọ ị amakwanụ nwoke a na-ere ọgwụ n'akụkụ ahịa be anyị ị amụ ya nụnụ na akwa na ike be anyị ọ na-ere ọgwụ ebe ahụ ọkwa ọgwụgo ọ dịgo nnọọ bịa chiana biko onwe ya nchekwa iju gị biko nwa m mgbe ọmụ na ị na-agbakarị akpa okwu a ihe ara bụ akpụkpọ a ka o zuliri ike abụgasị obodo oyibo butere m lena ihu ya dị n'akwa m fashọn nwanne gị n'obodo oyibo bịa chianụ akpa gị taa bido taa bụ chi azụ biko Onye? Agata o. Onye? Oh, Joseph. Dalo kwa o. Kedu ifo? Agata biko. Biko ka m nwere phone gị. Mkpọ mam biko. Biko. Ki weli phone nke m nwa bụ Agata. Kpọọ mma gị. Biko.
ichezego mkpali kpalili agata biko mkpalizi gị mkpalizikwa gị ekwensu m ya ma ọnụ biko nke mbụ ịzalị ịkpalisili m biko nụnụnụ biko gbanyalụ biko ha gaga o biko ilu na-achị gwa gị m ọkwa ifo Selema anyị ekele Selema biko Selema n'ụlọ biko ọ na-abụ na be anyị biko ezigbo Selema biko just ka mmekọ mmeye gị mana ịkpalizikwa na m mkpali ọgụ ọzọ ekwensu m ya ma ọnụ na ya ịkpalizikwa na m oge ma kpalizi mama ka ebe ị nọ na-alụ na-eme kịta anụ a Joseph esi na gịnị na-eme papa nọ n'ime na-eputu amụmụ ya nọ n'ime onwe ya naanị anọ n'ime amachọ m ịmụ ya naanị anọ onwe ya naanị anọ n'ime nwaanyị ọ bụla nwoke na nna gị gbabatara nwaanyị na be m abalị ọbụla ka o ji akpọbata nwaanyị nsogbu adịrọ anụgo m ga-abịa akwa ị na-abata oge anyị ekele Selema ị ga-etinyekwa ụlọ ọkụ Joseph ọlọnlọ eji bara abara ọ na-elu ilu ọgwụ ịba mgbeke nnazụ ka nzụta gị mmadụ ị ka na-eme mgbeke ihe a bụrụ ọgwụ ịba ọ mmanya mgbeke ibe na ya dị na-eme mgbeke ị na-amụchakwu mmanya na abana mgbeke onye gwara gị na ihe ahụ mmanya masọ ọgwụ ọga anyị biko iwebana iwe sorry sir ọga anyị fụchazi nnọọ ezigbo nwaanyị gịnị ya abịa gịnị ya na-aṅụ mmanya ọ bụrụ mgbeke iflepụ ụlọ obu n'isi kparịkwa onwe gị akparịkwala m ịkparịkwa m na mapịwacha gị ọgụ mụ na gị akwụkwọ ọgbọ kparịkwa onwe gị mgbeke nwoke onye gwagwa nyapụkwa ebe a ọkwa kịta megịrị mpigbu onye ekwere m ekwe enwere m efe unu mgbeke enwere m efe gị ije dị m n'ọkpa ka nnaba emesịa ya abụ melụ gaba Joseph ọlọnlọ njọ ọka nrọ ya anyị m nrọ gị na-atụ ụjọ mfe na nrọ gị na-adị egwu ọ bụ onye mụrụ nwa nwa nrọ ọ bụ nwa onye ajọ nne na ajọ nna ha mụrụ ajọ nwa nwa melife bụlụ okenye ụchịcha melife bụlụ okenye afternoon. Kedu ife ịchọ? Achọrọ m ịfụ enwe shọpa. Onye ka ewu? Abụ m Joseph. Joseph onye? Onye ọlọ Joseph ọlọnlọ na ịmazi Joseph. Ịbụ Joseph ọlọnlọ. Nnọọ Joseph ọlọnlọ. Ọmụ enwe ebe a kedu ife mere? Gbanwe ebe a. Ọmụ. Ọgbara nwunye Igbo nwaanyị a biri ibu dị ọcha. Kwa nwunye gị? Ọnwụ ya nche ngwa gị. Gịnị ka o mere? Ọ na-abịa akụziri m pam Baịbụl n'abalị ọbụla. Ọ na palọ ka ọ na-ekụziri ya? Nwa na-alanụ na palọ. A na-aba n'ime rum mpam jee na-amụ Baịbụl. N'ime rum mpa gị? Maka onye na-ekwu? Ị ma na nwunye m chegharịrị echegharị. Nwunye m na-aga vigil abalị ọbụla. Ị dịkwachi ọ na-enweghị m na-ekwu ka ị na-ekwu. Ọ bụrụ nwunye nke dị ọcha buru ibu. Na onye na-ekwu ka ị na-ekwu. Ife ị na-ekwu na ị na-ekwu gị na-agwa m eziokwu. Eziokwu ka m na-ekwu. Ị ma ihe mere mma ama ma eziokwu ka ị na-agwa m. Ọkwa ị ga-anọ ebe ahụ n'abalị a? Anọ m ya. Nwunye m dị shọ na ọ ga-abịa n'abalị a. Ezi na-asị bịa n'abalị a na ọ ya abịa n'abalị a bịa ma Baịbụl. Ngwa naba. Aga m abịa ebe ahụ n'abalị a.
Iya ada kwa. Sigi no ba. Na nga bia no no na abana. Kana nke Dominic. Dominic. Ana ma bia. Na ba ni ago ya me. So gba do. Bia kwa o. Oh God. Ono bizu ka nwata kiri ani. Ndị ba ga anụkwa na ya. Obele nwoke a na-anụ nnekwu nwaanyị a. Mana ije a, mma ejije a, mana mma mgba ka ejije a. Fụrụ nwaanyị a, nwaanyị njiri ego m jee nụta. Otugbado. God. Agatha! Onye? Bịa! Ike na-ebe enye ụra. Kedu ihe? Ihe gaji ime n'abalị. Agha ka aba n'ụlọ n'abalị. Ka ihe mere? Akwa ma Simon di Christiana nke ha na-abịa n'ụlọ na nke mpa Joseph nke ahụ ma gara aga gwa Simon na Christiana na-abịa ehi n'ụlọ ha. Ọzọ ewu kwanụ. Onye ka Joseph ji wee gbalị bịa na be m wee nara m igwe m akpọ ọmami ya mama na taba kịta nke nwe ji mekwa nsilima gaji ime taa n'ụtụtụ taa ezigbo silima gaji ime ifu sef anụrụ m na Simon na uwe ahụ di Christiana agara na nke ndị uwe ojii ọ ga-akpọ ndị uwe ojii bịa pụrụ mpa Joseph ọrụ arụ nwa nnekwu silima ka ya eme mana bịakwa Joseph papa Joseph na mama Joseph mmadụ na-aba ife va na-eme n'ụlọ ọ dị egwu ịmakwara ma ihe na-akọrọ gị fe emebisigo nwa abụ Joseph akọrọ ndị ime Joseph bịara mbọsị a wee na-enyo m n'ebe nna ụwa okotori igbo agwara m gị agwaghị m n'ihe nwere ọdụ ogologo agwara m ekwu maka ife ya bụ ife na-eme m ibele ime ihe ji bịa nga na ka m gwa gị o nwebere ebe m chọrọ ịga beta ọkwa ịhụrụ nke m nọrọla m ga-eji anya m abụọ afọ asaa mgbele taa nne akwa ịmụ na ihe chọrọ m ịga shiri ka m ga shiri na m ga-eshi ọzọ egwu ego m igwu ilo ọkụ ga-agba n'ụlọ ata ọkwa ifo ndị a ndị a dị nwa ịkwapụ n'ụlọ Baịbụl amaka anyị nwe ihe ọ dị egwu Jojo nke na-aza n'ime bịa gbaa Pita gbupụ mmadụ ntị ma onye tụta ntị ya Philip shut up man Philip ọrụ redio ewu eji atụ gị mara ihe mara Baịbụl ọ Titus tụta ntị ya man gbaa Jizọs na-akwụ ụgbọ mmiri ya na ụmụazị ya ime onye na-anya ụgbọ idiot ị mara emechi ịkpọwa ya nna amụ Baịbụl na-ajụ m onye a na-abịa akụzi mba bụ fugo na amụ ihe karịa gị idiot agwa gị na mmụta nkụziere gị onye na-anya ụgbọ mgba ahụ Clifford ewu oge m ji agwa gị na mma amụkwa Baịbụl taa kwa mbọsị ana m amụ anya abalị Francis Tamin Christ na-abịa akụzi m ihe onye ndị a na-amụtaga nna akụzi gị ọjọọ gị ife ndị na-emegasị na Jericho na Damascus gị taa nwere nke ịma ewu idiot mụkwara m ihe ji ya oriogokwan ka nna ụmụ ụmụkacha ka nna akụziri gị ewu anụmanụ hey honey sir sister Christ nwanne m n'ime Chineke welcome nchizi gị na-echegheri oge ka eweliwe nọ na nwanna ọ dị iberibe m ahụ ya ahụ lụrụ sọ ọ dị isikwa mme gị ọchọ ka ije ọkụ mmụọ mụ siere ya kem siere ihe ka m nọ n'echiche ka m sekesị ana m agakwa ịmụ Baịbụl n'abalị ma afụwa ihe ọbụla ga-emekwa ka iji ọkụ mmụọ Holy Ghost fire ọkụ mmụọ nsọ gbagbuo ya ahụ onye m bịara na amụ nnọọ akụzikata anyị nwaanyị kwa n'ọla etinyekwa uche nwatakịrị hapụ ka anyị gaa nna amụ Baịbụl tata bụ taa nwunye nwa na-akpa m Joseph
Una na wa, una jo una ma na mo yin. Okay. No cambia kwa ke mo. Cambia. Alo gemu. Mo supa ni ke. Cambia. Joseph, ha pa ses ba isi we mata. Isi asono. Nda jo man. Ta ka uta u ya futu. Mo wan Bible. Una amu ka luna to na amu. Nda. Mo Bible. Ele nos ninguém, né? Telo e a fujuanya. Ai, não não posso bi. Hey. Police. Anya ma afu bonta. Sabe din je gomugo. Daddy ana mamu ti beni ya kuziri mu. Amna mamu ka mamu. My God. That's man. Bro, this is where you are. Now this man. You are under arrest. Yes. Secretary said that, touch not my prophet and do my person no harm. Ian can go. As if we're 5-5. Brothers and sisters have put your hands together and know the war. Yes. Okay, you are under arrest. Move. Queen Elizabeth is here. My transaction. Yes, huh? Okay, let's go. Oh, yeah. Move. Christiana. Christiana. Oh, nke a bụ night vigil esi m ka ije. Ijesi na nke ụfọdụ na. Nna ebe. Ijesigo na nke a. Onye ebe ị nwere ụlọ. Kedu ihe ọjọọ dị na nwanne nwoke nwaanyị n'ime Chineke? Bepụta nwanne ya nwoke n'ime Chineke ka atụgharị uche na akwụkwọ nsọ. Ọ bụla chi ihe dị ya nọ. Ihe na-emegbukwa anyị. O ngị nwakwu. Jesi ibe m bịa bichiri. Bedi nji ego m wee ego. Ihe ịma ha eme ka onye ọzọ na. Ifere eme. Bedi mara ka esi eme. Ifere eme gị. Onye ka nwere ọnụ ọkụ. Anwụkwa m. Ị ka nwere ọnụ ọkụ. Bedi m ji ego m wee ego. Ka ị bịa ha ekelu n'elu. Chirikwu, amakwa na ụzọ dị n'azụ n'ebe a. Ọ gịnị ka ị na-akọkwa? Afọkwa nwoke ahụ. Ị na-akọ ibe ọzọ polisi. Naba polisi Elisa. Kedu onye gị na-abụghị ịbanye n'ime? Soro ya banye n'ime ya. Onwe ihe unu ga-eme onye Chukwu te mma. Ise gị reboot. 5-5. Ifu gị fenna gwa. Ị nwere anwa. Jedulu ti onye ọzọ. Nana wine no ni mu no. Ejide dom na wine. Asi nwata kwo hi manya. Dom amam. Dom amam. Mama msim ko ga na. Dom amam. Dom amam. Tamani ke buo. Kerizu no yela putam no ria. No zimu de na wine na be. Ọ dị mma. Hai. Ka gwaru karu. Kịta ka ịma. Kịta ka ịma na-alụ ka alụ. Dominic Innocentia, Perpetual onye ọjọọ. Dominic Senta nwa egbe. Ị na-abụnyere ya aja n'ukwu, na-akwado ya. Ifugo na omego gị n'anya. Omego gị, kedu onye na-amụrụ m n'obodo a? O nwere onye amụghị m n'obodo a? Omume ọjọọ na-eme ka njimebi ife na-eme. Ọ bụ na ịma hụ ka ị mara ya. Mana ọ bụ na m kwuru oge nwere onye ga-ege m ntị. Mmera nke m ofu ugboro okwe m aka be nna m nke ya ejugo na ọwụwa ọsọ gịnị na-achụ ya nye mata ka mụ na ya nọdụ ka anyị mejuo ya afọ nye abatago m ọkwa mụnwa n'ụlọ a egwunyego m ka mkpọrọgwụ ka sikiwan ohe m gwunyere ka ya o nwere ebe m na-aga ọnọ m n'ụlọ a ọ gwacha ọbata mpe ifunanya nezen ka nsi nwa egbe na-abazi nne na nna nke pụọ obulu nwaanyị bata nke pụọ obulu nwoke bata ma nna ndị ọzọ nne ndị ọzọ abụfa na-abata ebulu obulu akparazi bata ebulu beans elibe n'ihe mana nke m fepụ ebulu nwaanyị ebulu nwoke ọkene m gị nga mmemme
Joseph, happy. Happy. I'm neighbor what I'm happy. Emeka nwere anya oke iji afụ ụzọ wee nyụọ anya n'ime akpa ka mmalị ihe dị n'akpa ekechiri ọnụ. Ihe eji mara agwa atụ na agwa anaghị aha ịbụ nwata. Osisi nwere ike ike agwọ, agwọ nwere ike ike osisi. Hapịa, mgbe m jiri anya m afụ dọm, dọm alapụta m. Mgbe m fụ dọm, were anya m fụ Dominic ka mmadụ ihe mere. Ị ka na-eche eziokwu. Ị ka na-eche mmechi ya taa bịa ka m bịa fụ ya. Ee, akọkwana ya na be m. Anọkwa na anwa. Mana mechi echi ya bịa ma m nke na-eme. Ndị omeke ịtọ. Ọfọ gị mbọsị iko nke gị ya eju. Anya afọ agbaghị ọtọ gị. Mmanụ nke ịdị eme. Ndị alụ. Mechie gị ọnụ. Ma akụkpọ gị anya. Ọkwa nna gị emego. Nke m na-egwukarị egwu. Ekwe m aka be nna m anya nwa akwụwa anya gị na-achụ ya. Nya na-ata na-abatago m bunye kpam. Ọkwasị gị wa anọghị m bunyere gị ya. Itu om mbok so mawaganya na. Machukon go ibe pim. No pim. Pichogo na malawe boy. Machukon ge ba. Hey. Namo. Hey. Ifu dalo. Mama ngwa napu. Napu ngwa kasala ma napu me fa biko. Agini Joseph. Napu me fa godo napu. Joseph. Nwa m ke na-akpọ ife a. Isi ọ na-emebi gị. Nwa m ke na-akpọ ife a. Ọ bụ ife a ka ọ bụ. Sis, daddy go ugombe. Ndị polisi na-achụgharị ya. Site ka ịbịa pụta ife anụ a bịa tụsalụ m ebe anụ a. Bịa bụrụ ife anụ a napụ m ibu a. Joseph, nwanne gị nwoke ka ị na-akpọ ife a. Chukwu akpọrọ na ife ọjọọ. God forbid. Ị na-egoro isi. Ị na-achọ ịgwa m na daddy nọ n'ugombe. Bịa ebe anụ a bịa tụba gị ime. Ka ibu Virgin Maria. Napụgoro m ibu a na-ekwu ọ ga na-ekwu napụ m ibu a. Joseph. So ebele gị bụkwa ụmụ nwoke na-agafe agafe ma na m mụrụ nwa. Ka ịchọpụta m ọkpa mbala Joseph. Kifuna nwa atugwe meba. Kita ka mmiko so maka ni dime. Ki ga no ya la no. Ndi ba tezi. O we mo to ka ba to sala mi ya mbube we piale belezi. Mama na po me fa. Mo ya alo mo pe fa alo. Na po mi igwa, na po mi igwa. Joseph. Na po mi igwa. Kini mo. Thank you. Na mbia. Ndo. Ni fa. Na po mi igwa. Okay. Da ri budi ya. Okay mgbe nna ga ahụ gaba na Gombe. Ị na-achọ ka esi eri nnu na? A na-eli nne ọfụma. Chineke dere n'akwụkwọ nsọ sị, ọ bụrụ sọsọ na nni ka mmadụ ga na-eji adị ndụ. Otu iyi dị ka ị na-eriju afọ. Ịfụlọ ka ndị. Ngwanụ. Maka ife anyị na-akọgheri. Maka ife anyị na-ekwu, agụụ ya nyụcha gị anya n'unu a. Chukwu nọ n'eluigwe, Chukwu ya emu nnu. Kunu ife anyị ịfụlọ ka ọ dị. Ọlọlọ, njụ nwa ka nrọ. Ọlọlọ, ya anyị mụ nrọ gị na-atụ ụjọ. Ọlọlọ, mfe na nrọ gị na-adị egwu. Ọlọlọ, ọ bụ onye mụrụ nwa. Ọlọlọ, nwa nrọ bụ nwa onye. Ọlọlọ, ajọ nne na ajọ nna. Joseph. Joseph. Jo. Mama. Bịa n'ụnụ. Mama ke mana iyo na puno maka no na ran zuwe gi ke. Okwesi na mmele elini. Rano mo no. Bịa. Okwesi na mmele elini apuno maka. Agụ na-egbu gị. O nna m. Apụ. Madonna. Adama. Agụ ama egbu gị. O? Madonna, o nwere ihe nchọrọ ịgwa gị. Ọkwa m mụrụ gị. Nene ihe ị na-eme nne gị Donna ka m gwa gị. O nna m. Madonna. Ihe nchọrọ ịgwa gị. Ama m na ihe m na-eme adịrọ mma. Mana ihe m ji eme ihe a bụ ọ bụ na ọ bụrụ ihe a m na-eme. Gịnị na-eme? Nna m, ọ bụrụ na ọ bụrụ ọpụ a m na-apụ n'abata, gwana m otu anya ka esi na-eme n'ụlọ a. Kedu etu anyị ga-esi wee na-eri nri? Ụgwọ ọkụ ma ụgwọ na a na-akwụ, ụgwọ ihe niile a na-akwụ n'obodo a. Kedu ka anyị a ka esi wee kwụọ? Agụ a ga-egbugo n'anya. Chelugodu. Onwe ihe ofu ife nche eju gị. Daddy isi ebe o si kita abata. Ka onye ya gwa na ya nwee ya. Ka onye azia na ya amụtala ya.
Ọnya bụ ife mkpọrọ gị nụ. Ọ bụ na nna gị bata anyị agwụ ya na adị m ime nwa ahụ tupu ọ pụọ. Hey! Mama, ị na-achọ ịgwa m na nwa elugo 3 years wee karịa otu a? Mba o, nwa adịrọ 3 years. Ka nwa ezi 3 years wee dị otu ọra? Ọ bụzikwa ndị na-ekwu ịmazi agbụrụ nna gị ịmarọzi na uto adịrọ n'ọbara ụnụ. Mama ịkwakwala m ihe o. Mama ị na-akwakwa m ihe ị na-akpalịkwa m akpalị. Stop kwa ya. Mana eziụka m na-agwa gị nụ. Oke, ị makwa ara one ede na ngwa na enu otu ịranụ ọgbọ gị isikwa na akwa na wọl. Gbalịba m. Ọ bụrụ mkpara eziụka m na-agwa gị nna gị bata akọpụ ya na onye adịkwa 3 years ọ ka ya ekwekwa maka ọma na uto adịrọ n'ọbara ụnụ. O nna m ime ihe m chọrọ ịyọzi kịta ihe ọbụla ị chọrọ ka m merụ gị just kpọọ ya afa ka m merụ gị nke gị ka ọ ga-abụ oke ọ nne m ka m bụrụ kịta bụ ime ka mama nne m oke ebe ọbụla ifo kpọọ okwu afa kpọwarapụ ya kpọpụ ya meelu gị ozugbo ọ mmụ mụrụ gị nụnụ amazi m na-eme ka ọ dị gee ntị apụchakwa maka nna etogo papa m na-etu gị afa mba na uche m ụdị ya gee ntị eme nke ihe eme ihe ọbụla ngwa gị nke ịma na njọ gị biri ezigbo ibu were ego nye m pụọ n'ilo gasị na-egochara ụmụ efe gasị na-erigasị jọsọ nye m ego nwere ka okwu ga adị ebe nne m bụ njọ ego m bụkwuziri njọ ngwa gburu ego ikpuru ego ego gbanyite elu iweta ebole ego mmadụ ewere gosi njọ gị ebuka ị nwere nsogbu ngwa kudozie nwa ka nje nkudo gị ife akwa ekpezigo mama o anyị dị adịgo mana ahụ nna gị bata anya eme ife anyị kwuru ekpego m weta ego gị bịa pụrụ nwa gị come on, shut up. Hey, bịa mama na-eme ọsịsọ ịchọ nke bụ ụsọ oh papa Ibrahim afu hey bye mbọ nọ na bata n'ime onwe ike bata n'ime na nne we nọkwa ọ na ya bata n'ime akọwa n'isi ka ya akọwazi gị isi aka nzi ozi jezi papa Ifunanya ijukwu ozi ese m ebe ka ịkpọkwa nwa m ga-aga ọ karịgo m ndị erukwozi m ogo ndị a na-ekene ekene mama Joseph ana m ajụ ese onwe ihe gbasara mụ na unu onwe ihe gbasara mụ na unu ka ihe gbasara mụ na unu ọ bịara ka m fụ nwoke ibe m onye ọ dị ka ọlụ m papa Ifunanya echegbe bịara ikene m ekene ka ikene m ihe m na-eficha nwunye gị ụdị mficha m fichara ya mmanwụ ntiri na-arụ ya ka o werezie oke dị ka mmadụ ịbịakwakọba ihe ọzọ mma Joseph chere na mụ bịara ka m kene gị ekene o eruo m ikene ekene n'ihe ị na-arụ ebe nwunye ị na-eti kịta ka o doro m anya ihe mere na be ome ego mbọsị gara aga ya bụ na ọ bụ ịkpatara ebe m ji ime ihe ahụ o mere taa ka ịma na ọmụ na-agwa nwunye gị ihe ọ na-eme jekwa gaa n'obodo ka ịnụ ihe eji afọ ụnụ ekwu obodo ọ na-ekwu gịnị ka obodo na-ekwu obodo na-eto anyị eto ife ọma anyị na-eme na anyị na-eme ka obodo na-ekpo ọkụ isi na ihe anụcha ife mara ama na ihe agwọ mụrụ ya eto ogologo ọ na-atụ ya ọsụọ mkpụmkpọnọ lekwa ya na nwaanyị na-achọ ka o were isi jee ije ọba isi na ana ọsọhụ ya akpọ n'ihe na ike eghere ụwa afọ ya na nha agwago na-abịa udo ka m negharị anya onye ka m ji si na ngwụrọ ka ị bụ ngwụrọ anyị bụ ya budobie je na ya dị dọnọ n'ụlọ eje na-achọ ịgba na mbọkwụ nwoke ibe gị chọta ihe gị na ndị be ya eri nwaanyị mmadụ pụọ tachaa ofu kwugharịcha o bute irie ogote azụ ịta ogote okporoko ịta nkọsụọ nri ji na-ịbịa ijecha ebe ya afọ ya n'ahụ gị chelu nkwugharị a na-akwugharị ịkpọ ya kwugharị bụ ịgba mbọ ịgba mbọ chachachacha ịta mma anụgbanata echi bụ nta jee butere iwute ka ọ dinara ana anụgbanata dinara ana ebe a ị na-ana bịa ka nze ozi jezi ịkpa
bịa ha ozi ezi anwara anwa mpe bụ na ọ na-esele m na gị na ọ na-esele gị na anwakwa na anwa shout ebe nwa m nọ ọzọ ị na-apụ ala i nwere ife na-emebu n'isi ị na-aza papa ịfụnanya i nwere ife na-emebu n'ọtụ ọpụrụ m n'isi ị na-adọ nwa m n'ụdị ya agwa na ngo nyado anụ gbana taa echi bụ ntawa na baka m gwara gị na babe mba anụ gbana taa ọ gbanagokwa bịakwa bịa jidie na nwoke n'ọnụ akpọ ndị dị machapụtaza dị n'ọnụ nwee ọka nwoke n'elu isi ya ịka nọrọ ka nkwara isi na wọl ị na-aza papa ịfụnanya gwukwa ego na ndị obodo ọnụ oge ma ikpecha ife ị na-eme bịa nwaanyị bịa mma asụkpọ gị anya wonde n'une ịfụkwa na akpụ obi a bịa m nso lekwanụ nwaanyị anya o iwere gị ife ọjọọ anyị na-eme were n'afọ akpụ obi ịbịakwara m nso mere ibe abịa m nso ata agụụ na-agụ m o agụụ na-agụ m ọ gwụghị ihe Which one of them? Okay. Now, who knows again? Now, not Okay. Godliness, So you people are the wife snatchers in this village. Yeah, what again? Water. Izuri nwunye ndị mmadụ n'obodo a. Okay, kita onye mekem unu ga-eji wa ọjọọ bịa afọ ọnụ ga ma ga mechọrọ gị mechọrọ gị pim yeba o yeba ka isi ko yeba a na-agbasa mitin na-ekwuchaghị ihe a na-ekwu ihe dị mma ka a na-eme mana sista biko ka ezidi ihe ekwute maka ụmụ nwaanyị ya ka ị ka na-ekwu ekwughị ka chie na a ga-achụ ha na mitin onwekwa ihe ekwutere ewu a ga-achụ ha na mitin mana nwanne m ya ọ ka akakwanụ mma na ọ bụrụ na ahapụkwa ụmụ nwaanyị tupu o obere ohere ka ama na ha ya agbanwe ihe a sista kwuru ka m kwukwana ya biko ka ama tinye ha ohere ama nnọọ ndị otu ụlọ agwọcha onye ara anaghị agwụ ya ntamu nwaanyị nọ be di na-agba n'ama ka esi tinye ohere onweghị ohere a na-enye ha a ga-achụ ha ncha onye ọbụla kwutere aka m adịzighị ya kamgbe ha mechara ihe ha mere na nke chifu omego ebe nwaanyị di ya dị ndụ o wee jee kwụrụ na laịn ndị di ha nwụrụ anwụ maka akpịrị nni afụ na ọdịmụdị nke a etu a ka ụwa dị egodi ihe mere ma ọ bụ ma mefu na ya ụmụ nwaanyị na-agwa m okwu si masị ha ma ndị nka mma ma ndị aka n'ihu miti n'obodo esi ọzọ nke ndị dị m esi ọzọ Chineke etu a ka ụwa egodi anya mma ịfụnanya ihe ọ n'afọ nke o sidere gị ụbọchị anụ ma wee sị ka m bịa neta gị ka m na-esi wee mee digoro dị ihe eme m n'obodo digoro dị okwu a na-agwa m n'obodo niile ma ndị na-abụ m ọnụ mmiri ma ndị na-ekpo m aja onwe ihe o mere ya ihe a na-agwụ n'oge ahụ mana eme na ijide kịta ekpebiela onwe gị ndụ ihe ebi emechakwa ka ya anabata gị ịfụlọ nwaanyị nke ọzọ nị na ọ yọrọ mgbagara anabatakwa eti emesịa ya anabatakwa gị digoro ihe eme m n'obodo pụta m n'obodo niile na-abụ m ọnụ mmiri ka m bụ onye ori ma ndị na-awụ m aja mebiziela onwe gị ndụ ihe ebi Mama Joseph maka onye nke ahụ hapụ ịwa nọdewela ahụ na o mekọtaghị ya n'alụ mana ebe ahụ nọ ya na ife na-eme chọs bido kịta kpebiela onwe gị ndụ ihe ebi hapụ onwe ihe mere ị na-ekwu okwu mkpebi ka ihe ọzọ nka na-echekwa o megide nwaanyị Mama Joseph anụ na gbe bụ na-akọ ife kụrụ ya no kalije thank you really good Mama Joseph eji nke ụgwọ ọ bụ na ji ụgwọ biko gwa m ka ị hapụ m aka ka m kwụọ gị ụgwọ njiki ka ị gabara onwe gị ka ihe mbe gị ọ gịnịzi ka ị na-emere sibe pụọ biko si gị sibe pụọ na m achọrọ anyị hapụ m ka mere nwaanyị a hapụ m akwa perpetua ọ gịnị kwanụ Mama Joseph sibe pụọ akwa perpetua hapụ ka na-achọ ka m mere nwaanyị ahụ
Papa Perpetua. Papa Gini. Oh, Papa Gini. Mami Funanya. Papa Gini. Papa Perpetua. Papa Gini. Mami Funanya. Dom. Chekwa. Mmadụ ka ndị m. Ọmụnụ. Bịa maka ọmụ. Ya ịdị ndụ. Anatago m, adị m ndụ. Gị na-amagharị ka enwe. Enwekwa mgbe nji jebe ebe jekọtabeghị. Yo, egwezi kpara abụọ m. Kama tio biko onwe ihe na-egbuzi m egbu kịta ma ọ bụrụ ihu na anya ma eji fụ Simon. Ị ka na-ekwu anya iyi eji ya afụ Simon. Kezi maka nwaanyị nọrọ anụ nọ n'ụlọ. Kedu anya iyi eji fụ nwunye gị? Nwunye m anago. Nwunye gị na be kịta nọchie ebe ahụ kpechiri na-eme mkpamkpa na-agbagharị ị na-agba ọsọ enweghị ihu eji fie. Tio na be m rapụ nke nwunye m. Nwoke adadị iwu na-abịa. Mejebe m ọrụ ọnwụ ka anyị mazie. Onye a ka i mere wee gbapụ n'ụlọ na-agagharị amagharị. Maka uche m ihe na-agagharịrị bụ ka ịmaka ihe esi nweta ego rụọ ụlọ nke biri kpọrọ ụlọ aka gị. Tio ịka bi naanị nna bụrụ tenant ebe ahụ. Tio na nwata ego na-esi. Ihe eso ruo ebe m ọnwụọ ọ dịghị mma. Ọ bụrụ na ị sọrọ nje ịnụ na ana m anwụgo jee zụọ igbe bịa. O nwere ebe m na-eje kịta. Biko ayọm jebe emechaa mma abịabeghị. Ayọm ga-ayọ. Ọ kwụrụ bere ka m si apụta kịta. Biko ayọm ga-ayọ. Soro nkịta ahụ na-anata ga njebe m. Anyị jere amazi ka m na-esi kwụbụ ụba. Biko egota m bred ruru aka. Hapụ bred gị na achịcha gị. ka akwụ ụgwọ unu mama nke ọbụla mama ya nwụrụ unu n'ụlọ a ekwukwana mbunye gị aka na je kwanata nna gị gbara ọsọ ka ọ bịa nye gị nnukwu irie ọgbọsọ anatago ọgbọsọ nwa Agaracha must come back. Agaracha will not. No, ije. Oh, Ben Johnson, Dominic Johnson, I'm going to go away. Ofu make a medical mark on our Benham. Give one mejuba, what also. Okay, not you. Is a Canada was here? No. Oh, no, Shinde. No, better. About a mosa. And I'm as a jack and Kucha. When Makaran Kucha Rojo. Dom Negament. Anyị kene Chineke na-eji ndụ nata ọgwụcha hapụgoro ihe nwaanyị na-ekwu ifuru okpokoro isi ya ji nata ọnya aka m mkpa n'okpokoro isi nwụchagoro ahụ isi ya nwapịagoro ụmụ nwaanyị ji mere ife sọrọ ha na panya ka ọmama obodo osi hapụ na nwaanyị ahụ akọrọ mana ka m gwa gị otu okwu emebichakwala m ihe n'ụlọ emebichara m ihe n'azụ mwesị ka nsọpụrụ na-asọrọ isi mkpu na mbịa bego nwunye uwe jide mgbe kparịa onwe ife a na-eme omume fọwụ onwe ha na-ekwekwa okwu fọwụ nwaanyị tiri ife otilie ọ na-esi anụ gbana taa ya ọ gara ite imebe ozugbo ana m echere nwoke ibe m ọ mekọta na-eti nwunye mma Pepetu afụzugokwa anya ya Pepetu ị ka nọ n'ụlọ ị ka nọ na Pepetu iwe ụlọ ụlọ bụ gị nwe ụgwọ unu a na-akwụ n'ụlọ ime ego na anapụ ụgwọ unu a na-akwụ n'ụlọ ime ego na anapụ ekwesịkwana ike kala nọdụ n'onu gị maka gị na-emechu ife afọ enwekwana nwere nkwụsị okwu ike tio ya nwe ife jikọ gị na landlord ịfụ gị ife Pepetu ageze ntị efu m na nwaanyị n'ụlọ m ọ dị ka mmiri ọ na-ezo kịta ka m meje kpọtazie ya ogbu egwu ebe a ekwara ngwongwo gị na be nna gị mụ Pepetu ga-esi n'ụlọ abụ ụlọ nke nna akwụkwọ ka nke na-akwụ ụgwọ nke ị na-akwụ ụgwọ ka nke nna akwụ ụgwọ ka m mesi ya wee pụrụ ụgwọ oke ịma na m ga-ana ịmala ego na nna m bunye gị mgbe ị na-abịa ịnụ
ibutere anya dọba gbam ananụ ibutere ego a dọba gbam ananụ m gị Dominic ego nya bebetu a maka na ị mara m ejiri ego kịta mụnwa ngwa gezie ntị mma ebido taa tupu akawo 100 naira ozuru agba m ịchọbe nna 50 years ozuona 50 years coming ozugbo 50 years coming ozubere mba ego ahụ ịma na ego onye m gịnị papa ọ bụ tutu naira akawo ịya atụ nye ọsọ niile gbara shishi jiho ịka ya ebido na akawo 50 years coming ego anyị tụtabeghị ya papa ife na-ewugoro m iwe na-ewu kasị m alụgodu na-ewe m papa ihe amama kwuru m onye nwe ya wepụ aka nwa m ife a ịma isi ife a Joseph papa 1 year 2 years nke dị from bebetu afọ ịtọ ịmaka ebe a dị zaa anya ihe ọ jụrụ okwu ọtọ na-ekwu maka ya ma anya ya bebetu ọmụ mere eji ga-eme gị chelo papa ọ bụrụ ngwa mere aka m adụ ọgwụ papa ọ bụrụ ngwa mere ihe a o yiri m onye ikwu m abịa ka ngwa anyị agụ bịga ngwọrị gị papa sobe m papa si gị sobe m sobe nwa gị nwe nke ịnwa nwoke n'ọnụ akpọ ndị dị nwa chapụ agba nke mbụ tonobu agba abụọ ọtonobu agba atọ ọtonobu ọ na bụ ogwe ka apanya n'akụ papa ichile echiche anụ ọ na-agba egbo ọ na-ata afịfịa ọ na-ata eri nri ị na-agba m anị ma Joseph mba papa ife na-ekwu abụla ife ọzọ na-asị papa ụwata ụwa gị nwakwa na nwa si na ị na-anụ onye maka na o nwere ego ma na ọ mara mma ma na nwanne nwoke nọkwa n'emu gọọmenti ịnwakwa na anwa wee nụọ nwaanyị ahụ nwaanyị ọjọọ na-emebi obodo nwaanyị ọjọọ na-emebi ezinụlọ nwaanyị ọjọọ emebigo ọ dasọpụrụ Chukwu ọ dasọpụkwa nne gị maka gịnị Joseph nwa m iji ịnụ nwaanyị n'ụwa a mama gị papa gị ụmụnne gị asị gị anọ na ọrụ nwayọ efu mgbe eche ịnụ mama gị bụ Perpetua papa nsị m anụ na ya njụ mama m akpọ m sị m anọ na njụ ụmụnne m niile asị m anọ na njụ Joseph nsi ọnwụ ya nụọ mama gị amara na naanị ini m ka m na-ekwu papa ma na na-esi nsị ahụ tụgụ mgba na-apanye onwe dị ka m gwa gị nke bụ eziokwu nwere ihe m na-eme na apanya just ka m gbara okwu ọjọọ na okwu njigi na okwu mbana ka m gbara ya ọsọ n'ụlọ mama ga-ewezi nna agba bọọlụ na-etu enyi m nwoke digbo akwa ọkụ nwoke si ilo daghị sogbe ha maka iji ịkwarụ gị n'oche a gbapụ gị n'oche a na enengi guru mmeti gị ịcha mmeti gị ịcha ka ịfụnanya mmeti gị mmanwụ ịfụnanya ịfụbeghị ife nke nwunye m na-eti gị bụ obere m ga-akụ gị ekwe n'isi gị nke a kwachara akwacha webere ọ ya kwachagide lacharuo n'azụ na ihe nwoke na-afụna gị nwa ya rigoro elu mara afụne mụnwa bụ Perpetua o nyere ụwa o nyere nwoke ten ka ị bịara ịchalenji isi gị nkwọcha ga ọkụ akwachabere dị ọnwụ ka ndada nwụ ya ọnwụgo anwụ ọnwụ abụkwa nke obere ọnwụ abụghị nke obere ịnụ na ube jiri na ọgbara mkpa ngwa na enu na egbodo ịmaghị eti ndụ mgbe nụrụ nwaanyị ịmaghị eti ndụ mgbe nụrụ nwaanyị na-ege ntị onweghị ihe na-eme ha n'ụlọ ka udo wee dị udo adịghị ana m eje ozi doro nwata ana m eje nke dịrị okenye ana m eme nke dịrị nwoke ana m eme nke dịrị nwaanyị ana m asụkwu pantị nwunye m maka gịnịzi pantị papa pantị ka m wee rie nri ifuru tatio mma egosi Perpetua na ọmụnwụ na mma egosi Perpetua na ọmụnwụ na nzukọ nta nọrọ n'ile ebe a
adachipụrụ ifuju anya anụcha bibere n'ụlọ na-asa kọpụnụ ka nnụ Pepetua ifu ihe a na-ebu gị isi Pepetua ifuru nna gị a na-asa gị isi ntị gị gbadam njete nna gị gwọgbọ mmụọ Pepetua ka ihe eme ife Dominic ebe nnọkọ ga-abụ ịnụcha nwaanyị ịfụ nwaanyị gị na ọsọ na-eme mmecha gị be n'unu a agụsịa nga akwa ya n'ahụ ngwa sịba na nọ m ya bitide amụ n'ụlọ ihe so eme ana m anụ ya Dominic ana m agba gị nkịtị na ndị mbụ isi ya na-aza mmele esi ya ntị siri gị gbam ntị jụọ nna gị ibu nwoke ibu nwoke ọ bụ nwoke ka ọ bụ nwoke ịchọ ihe manye ọgụ ha mechie ọnụ ọgụ ka ịchọ ihe manye oke na-ekwu okwu ngwere na-ekwu okwu gbafuo ka anyị kwụ ụzọ Joseph nna ebini ịfụrụ papa mama gị a n'iru gị ịya ma onye nna gị ka anyị jebe ozugbo ka anyị na-eje ọ bụla nke ka anyị na-eje ịfụrụ ihe a na-ebu nwunye m isi nwunye m ọghọta ya jụọ ọsọ mụ agaghị na-eje anyị nwere ụmụnna anyị nwere ụmụnna anyị nwere ụmụnna nwa anyị nwere tigbudi ka ndị ozugbo a ga-edebe edebe ada nwere nnukwu Pepetu ifuju anya gị oke ahanya fọ nna ọ dị mma gbajebe ọhụ onye nna m a na-eje ka jefọ nna m chifudo na onwe nwe onye ahụ chifudo n'obodo a dị ala ka ha ya afụ mmanwụ ka ha ya afụ mmanwụ hey oh daddy nna m o ada gị nwaanyị Adam moy Adam Pepetua Adam je eme ọnụ ezigbo ada na-eri ukwu anọ daddy ifu ada gị nwaanyị daddy ma amasị na ada gị nwaanyị di bụ na ọya nwoke tio wee jide m wee titọkọcha m daddy ifu arụ m ofu anya m na-achọ ịkpọ akpọ Eso Chineke kwuna ihe ọjọọ na ọgọ nwoke kọrọ ihe mere sia gị ahụ Chineke gwogwo ọmụkwụna nwa chief gị ha sị na ha na-abịa n'ụlọ ka ha tikwuo gị nwa ife daddy ime ihe ị ga-eme ha kpọchie ha ahapụkwana ha o ma m ihe ị ga-eme ngwa biko eweniwewo ebezina akwa mechie ọnụ agwagwa ha na ọmụ chifodo n'obodo a Chineke kwuna ihe ọjọọ mechie ọnụ nwa m nwaanyị biko mechie ọnụ ha bezie mina mme ha mechie ọnụ yes hey ha afụ gị ife mmụnwa nyere ụwa niile ka ha na-eche ala anya sị ka na ha jee ebe nna m hey taa ka nna m ya agwa ha n'ọnya bụ chifudo 1 taa ka ọ ya agwa ha ya ha afụbeghị ife ha jee ka ha ya wa ọgọ nwoke ihe ọ bụla ị na-eti etie ya bịa ị na-asị na ọwa ọgọ gị ọ ka anyị gawa ka ọ ka anyị ji ya azụ ka anyị gawa n'ihi Di Perpetua. Oke, sah batawa.
kedu ndị na-eri a ịlụ anyụ ngwa niile sekpuchi n'ala ebe a sekpu n'ala ebe a gụọ na-eti ada m nwaanyị ihe ịlọ jụọ ya anyị na-ebi n'udo nwe unugo mgbe m ji ya ife ogu akpụrụ ndị agha ka ị bịa tigbuo m otu isi tigbu nwa m nwaanyị ana m awụ ya na ịlọ isi ọdụrụ ọmụmụ Papa, ị na-ajụ m ahụhụ niile anyị tara wee si ebe anyị si wee bịa ebe a. Data nwa mechi ọnụ. Biko okpuru niile ahụ ọnụ bụ ka ihe ọnụ ji ya eme. Ewu ka anyị ga-echu ọnụ ọhịa wee gbuoro ewu nri. Asị ka abịa kene gị n'ihi na anọ m n'ịna. Okpuru niile ahụ ọnụ bụ be m ahụhụ ebe a na-ekpofe ahịhịa bụrụ ya ga-kwaghachi n'azụ. Tupu m na-eme ihe m na-ekwu ekwu okwu n'ebe a polisi may arrest. Yes sir. Hello, Chief Esam. Arrest them. Chief, ọgwọ yi m ka ọ bụ ọgwọ m bụ na tara ese mgbe nna gị Chief, ọgwọ mkpọrọ ga nna gị chi. Nwoke m ebe a. Ọgwọ mkpọrọ. Joseph Oronro, Olonlo, Jowo Kanro, Olonlo, Yayi Munro Gina Tujo, Olonlo, Murajonwa, Olonlo, Joseph Oronro, Olonlo, Jowo Kanro. Tujo olonlo si na ndọ gị na-ajị egwu olonlo ọ bụ onye mụrụ nwa olonlo nwa nrọ bụ nwa onye olonlo ajọ nne na ajọ nna olonlo ha mụrụ ajọ nwa olonlo nwa melife bụlụ okenye olonlo ụchịcha melife bụlụ oke